What is your name? My name. Ebe anyị na-etinye ego bụ na họteelụ, ebe anyị na-etinye ego bụ na erimeri, ebe anyị na-etinye ego bụ na efi onu anyị gburu, ebe anyị na-etinye ego wee bụrụ gịnị na a na-eme mmemme otu anyị ga-esi wee bụrụ ihe a na-akpọzi ya ugbu a bundles, otu anyị ga-esi wee bụrụ ego anyị ga-aha ka ihe wee tinye. Ebe anyị na-atinye ego bụ n'ụlọ, anyị na-arụ ọmarịcha ụlọ, agaghị enweghị ganara anyị nke ahụ. Ịbịa na ndị nwere ụlọ, ndị nwere ihe a na-akwụ ya, ndị nwere ihe a na-akpụ ụlọ ghere eghe, ụlọ a ga-asụ na ịrụtụ aka, mana obodo Igbo enweghị ụdịrị ụlọ ahụ. Anyị nwere ụlọ ya na nwere ebe anyị nwere akwa, anyị nwere erimeri, anyị na-akwụ ozu kwụọ ozu ọnwa na-agụ mmadụ. Nwe ka anyị si eme ihe o wee na-apụta ihe, mana ị na-eze anya abịa na home development, culture, language, heritage, ejiri nke a na-akpọ attribute ihe eji mara mmadụ, akara eji mara gị, your mark of existence. Anyị asị na anyị bụ ndị Juu, mana ịbịa na ebe ndị Juu nọ ịhụ ka ha si ebi ebe ọbụla ha nọ, ha nwe obodo ha nwere ebe ndị Juu na-ebi, ndị ọzọ anaghị ebi ya. Ịbịa na teknọlọji niile dị n'ụwa, ndị Juu nwe ya, Facebook, gbogotigbo, ha nwe ya. Ịbịa n'ihe ọbụla ebe a na-ekwu okwu na-ekwusi ike lọl teknọlọji ha nwaji ya. Ịma batara ebe ahụ nwee na-asị Juu anụ anyị si na anyị bụ Juu nke ya dị iche, maka na ịbịa na Juu ndị ọzọ na ihe ha na-eme siri ike. Ebe ha na-ebi n'obodo, ha bata n'obodo ha ekepụta ebe ha na-ebi, ị na-afụ ha ebe a, ha niile na-eyi akwa ka ndị be ha, ha na-eyi akwa ka ndị be ha, ha na-akụziri ndị be ihe. Ị mara etu anyị nọ na Harvard, ndị Juu nwere ogo na-abụ na iburu onye Juu na-agụ na Harvard, nwere ebe ị ga-aga ebunye gị laptọpụ ọfụ, o mebie ego ebe ahụ iburu nke ọfụ, ị na-akwụ ụgwọ. Ụgwọ akwụkwọ ha, ụmụ ihe ndị a, ihe kwesịrị na-enyere ha aka ibi ebe ahụ, na ha nwere otu ha wee ịpụta enye gị ihe ị chọrọ ka ị gụọ ezigbo akwụkwọ nọrọ n'isi akwụkwọ. Ha nwere otu ahụ. Ga-agụ ndị Igbo enwere ụdịrị otu ahụ, agaghị enwe ya ma afọ 10 ọzọ na-abịa, maka na ihe ahụ abụghị ihe dị anyị mkpa. Ihe dị anyị mkpa bụ igosi ụlọ na igosi ebe akwarụ ozu. Bọndụ ịbịa na be anyị, ndị be anyị ga-abịa na abịa na ihe niile ndị niile na-eji nsizi na ha ji ego, ndị Facebook na social media na-akwụ ụgwọ, ahụghị ka si enyezi ego na agba abịa eburu ya na millions na bọndụs na bọndụ na-ebupụta ya, ihe na-ewuzi etiti anyị. Kpatara anyị ji asịrị gịnị kpatara ndị ụmụaka na-egburu ndị mmadụ nyọtọ nyọtọ, anyị na-asị kedu ebe o si, manụ anyị nwa ihe na-eme ha, anyị nwa bụ ihe bidoro ya. Agwa anyị na-ebi kpatara na anyị a na-egbuzi ọchụ ka a ga-asị gị na nọọsụ asọmpi igbu ọchụ bụ ihe na-ewuzibe anyị. O wee bụrụ maka gịnị? The society determines your ambition. Whether ma ị chọrọ ma achọghị ya, the society you comes from determines your ambition. Ebe isi sịrị na onye ọbụla agbaghị ego na bọndụ abụghị mmadụ, ihu na nwatakịrị ọbụla ahụ na obodo ahụ ga-achọ ka o nwee ụdịrị ego ọ ga-enwe ike wee ihe na bọndụ. You cannot blame that child. Ịmasị gịnị mere na nwatakịrị ahụ na-akpa agwa ahụ, mana abịaza ka etinye isi wee n'anya ebe ihe a bidoro, nke a ka anyị anaghị achọ. The truth, I said the truth will set you free. Onye gwa onwe eziokwu, asị na onweghị eziokwu mmadụ gwara onweghị ihe gwara onwe gị karịrị eziokwu nke gwara onwe gị. Amarachi, kurutu mebere ka anyị kpọkọta ndị ga-eso anyị wee kpa nkata n'abalị a. Ndị be anyị, welcome to the morning show. Unu maka anyị si eme ban. Okay, let everybody know that we're having this conversation. Share the space, and also kpọkọta now around you. Ka ha soro anyị na-ege ntị, ma ụmụaka especially, because we will talk about family also regarding this language. If you want to join this conversation, please request the mic. If you have any questions for Amarachi regarding Ihaina Panabania, Banye Suranye, Naranye mic, Ota Ajuju Chori Ejo, Kai Mara Kai Gisi we mo kwa ko we bara anyị uru.
akwani ha no ya amarache be kwa influence ifo igbo na asu for the past how many minutes ego nke mo na asu so belo so o when then na ho bata ba ha bata ba nora na len again ka esi asu igbo ha no kata o yiri oso ihe a gosiri na o gosiri na ebe a na-eri ka bona ka ndụ kene ga-edipiko anya oge ibidoro ihe anụwa a ndị ọzọ sokwa na-eme ihe a maka ịkwado asụsụ Igbo ile anya ọfụma oluola arụ iri na kedu ebe ga-asị na anyị erugo kedu how well are we doing how far progress anyị mekigoro na ihe anụ anyị na-ekwu maka ịkwado asụsụ Igbo ana m ahụ onwe ihe na-ahụzi n'ịntanetị now ma more vibes ka m ga-akpọ ya na ọ dịkwa real especially ndị nọ na diaspora ma ndị lụrụ nwaanyị na-ahụghị onye Igbo ị ga-ahụzi ụmụaka ha na-asụ Igbo ọfụma ma ndị lụkwara nwaanyị bụ onye Igbo sometimes ewerozie ha na-emezi kọntentị onwe nke nwaanyị nwanọ mma ọ na-eji ụmụ ya na-abụ ụmụaka nwaanyị na-abụ eme kọntentị ebe ha na-asụ Igbo ma nke ka na-amụkwa amụ ọ ga strọgụl mana ọ na-asụ detin ọ na-atọ gị ọchị ịgachigbu onwe gị n'ọchị mana ị ga-ahụ na a na-agba mbọ a na-etinye uchu ka ọ wee bụrụ na ụmụ ha ma asụ Igbo ọfụma nwekwa onye nke mma na Facebook onye nke ahụ bụ na di ya gwara ya sị ya nwa Igbo n'afọ anyị mụọ ya nsụdebe oyibo n'ụna ma asụsụkwa oyibo gị nwa choice na-asụ mụ ama asụsụkwa oyibo again n'ụna mpụọ n'ilo nsụọma n'ụlọ a mụrụ nwa otu aka nwoke si wee na-eso nwa na-akwụ ihe ọbụla na-ekwu sị adịmana ife na-ekwu ha bi n'obodo oyibo ọ dịka UK ọ sụchacha ihe ọbụla na-asị adịmana ife na-ekwu nwa agbachi ya gbakwuru nne ya jụọ ya nne ya kọwara ya ọbịakwa gwa nna ya again ihe afọ ọsọ nwa mụta ka esi asụ Igbo ọ na-asụ Igbo ọfụma kịta ọ dị ebe 5-6 years na ọ na-asụ Igbo ọfụma ọ mara na papa ya ma asụ oyibo ọ mara na nna ya ma asụ oyibo atọ because ọfụnụ bere ebe nna ya na-asụ oyibo ana ebe na be ha nwa asụ oyibo nwoke abakacha gị ahụ ma ọ bụ na ịbụ onye Igbo bakacha gị ahụ so ma jụ n'ụdị ka isi ahụta ya because gị nwa n'onwe gị na-etinye anya n'ihe na-eme ọfụma ka isi ahụta ya ka the journey dị ka ebe anyị gagoro so far in this trying to solve this reverse this prophecy ama egburu n'ebe anyị nọ na ajụjụ ị jụrụ amaka ndị be anyị kwuru okwu wee sị na osisi na-amị mkpụrụ osisi dị ụtọ ka a na-aghọrọ o wee bụrụ gịnị n'ịgwa gị eziokwu o nwere ihe dị iche dịzi ihe na-adịsịtụ mma ọ dịbaghị ka o kwesịrị ịdị n'ihi na o nwere ebe anyị si ihe wee mebie anyị wee na-akwadozi na-agbazi mbọ ka anyị lọghachi azụ mana o nwere ihe dịtụzụ mma ihe ahụ wee dịtụ mma wee bụrụ gịnị dịka isi wee kwuo dịka isi wee hụkwa na ọtụtụ ndị mmadụ ka ọ na-agụzi agụụ na ọ bụgodịrị na ha anaghị asụ na ha chọrọ ịmụta ọtụtụ ndị mmadụ ka ọ na-agụzi agụụ na ọ bụrụ na ha mara asụ na ha ga-achọ igosi na ha na-asụ n'ihi na mgbe gara aga afọ ole ma ole gara aga ọ na-abụ ịsụ Igbo achụwa gị ọchị nwere ike ị ga-esi kwuo ihe Igbo ma ihe ekike Igbo eburu onye a ga-ejizi wee na-eme akaja mana ị na-anya ugbu a bụ na onye ọbụla asụ nwa ụdịrị Igbo ị ga-asụ a na-akụziri gị ma aka ahụ onye ọbụla na-asụ Igbo ma ndị ji ụmụ ha eme ihe gbasara Igbo a na-akwado ha a na-ekesa ihe ha na-eme onye gbatarụ ndị mmadụ jizi ya wee na-emere onyonyo n'ihi na ọ na-abụ ibido bụ ihe mgbe gara aga isi who are my audience kedu ndị na-emere ya na ọ bụrụ naanị Igbo ka m na-asụ ya bụ na ọ bụrụ naanị Igbo ka m na-asụ agaghị m enwe ndị na-eso m ọ na-esi ike ọ bụ maka na ihe a na-akpọ ya bụ limitation ọ bụrụ na ị na-eme naanị ihe Igbo ịhụ na ọtụtụ ndị agaghị na-eso gị dịka ọ na-abụ ịbịa na ngalaba nke m dịka na Facebook na ihe ndị ọzọ ọtụtụ ndị abụghị ndị Igbo anaghị esonwu m n'ihi gịnị na ihe m na nkarị ihe m na-ekwu maka ya na-abụkarị ihe gbasara Igbo maọbụ asụsụ Igbo maọbụ ihe ndị Igbo ọ nwere ike ka ha ga-esi nọzi ebe ahụ sị ka anyị hapụkwa ndị asị ebe a pụọ n'ihi gịnị na ọ naanị ha mana ị na-anya ugbu a na ọ na-adịzi ụtọ ndị amaghị asụ chọrọ ịmụta ka si asụ ndị mara asụ chọrọ igosi na ha mara asụ ndị mụrụ ụmụ ha amaghị asụ chachacha ha na-agbazi mbọ ka ha hụ na ụmụ ha bidoro sụwa ịhụ na ọ gosiri na ihe dị mma na-eme o gosiri na mkpu a na-eti na-eru ntị o gosiri na o nwere ihe na-agbanwe
ihụzia anyị n'ọzọ mana ngalaba social media na-ewepụtazi ụmụ okwu ọhụrụ na-agba mbọ na-ahụ na anọkọta anyị asị kedu ka unu si ekwu ihe dị otu a na-abụ unu onye ọbụla tinye ọnụ o gosiri na ihe dị mma na-eme o gosiri na ihe na-adịnyetụ mma ọ dịbeghị ka o kwesịrị mana ọ na-adịnyetụ mma mana inekwu anya a ga-asị oge ezu ihe ga-eme ka Igbo dịrịzịa ọ gaghị ezu ihe ga-eme ka Igbo dịrịzịa bụ na ndị Igbo ga-akpọ ya mkpa karịa naanị na ejiri ya kwuo okwu chi ọchị ọ ga-enwe ihe ndị ọzọ anyị ga-atụnye anya anyị tụnye anya na ya ọ ga-enyere aka ka asụsụ anyị wee na-agasi ike maka na anya ga-asị gị survivalism abụrụ naanị na ọ bụrụ na sọsọ ndị be anyị wee na-asụ sọsọ ndị be anyị na-asụ ya ọ ga-esi ike n'ihi gịnị ndị be anyị abụrụkwa ndị na-anọ otu ebe anyị anaghị anọ otu ebe ndị be anyị na-asị na anaghị anọ otu ebe ekiri mmọnwụ anyị na-aga mba anyị na-eje ebe anyị ebe dị iche iche anyị na-azụ ahịa nwere ọtụtụ ihe anyị na-eme ọ bụrụ na naanị ndị ọzọ bụ ihe na-akpatụnye aka na nke anyị nke ndị bekee na-akpọ influence ọ bụrụ na other people influence you more than you influence other people ihe ga-eme bụ na ị ga-esonye ha mana ọ bụrụ na gị onwe gị influence gị onwe gị influence kwa ha ọ ga-enyere aka enwe survivalism na nke gị sustainability n'ihi gịnị na the influence na-abụghị one sided no onye nke ọzọ influence gị nwa na onwe gị influence kwa ha ịhụzia na ọ ga-atọ ha ụtọ ka ha na-emekwa ihe na-eche echiche ha na-echekwa maka gị ọ bụrụ na ọ bụghị ya ịhụ na ha na-eme ihe na-eche echiche dịka ka onye gị ọmụmaatụ ọ bụrụ na abịa ihe gbasara skin care product for instance ịhụ na naanị nke ndị ọcha ka anọbụ na-eme naanị nke gbasara nke ndị ọcha mana ndị ojii bịaziri banyezie na skin care product wee na-asị na nwe ha anaghị emere anyị nke anyị ka anyị bido wee na-etinye isi na nke anyị ịhụzi ugbu a na ndị na-emezi skin care product nke ndị ojii na ha na-erezi ahịa gụgụ n'ihi gịnị na ha bidoziri wee na-achọzi ka ha ga-esikwa wee influence ahịa the market of skin care product nke ọ ga-abụ na ndị ọcha wetakwo nke ha ndị ojii ewetakwo nke ha wee daba anụ nke ọ ga-abụzi na ọ bụrụ na onye ọcha na onye ojii na-amụta ụmụ ha ga-egosi ya skin care product nke onye ọcha gosikwa ya nke onye ojii na ọ bụrụ na ọ gwakọtaza ha abụọ ka o nwee balanced skin care product mana ọ bụrụ naanị na onye Chinese na influence na ha influence onye Chinese ọ ga-eme onye Chinese a na-eme ihe na-ekepụta ahịa na-eme ahịa gbasara asụsụ o chee naanị maka asụsụ nke ha chee naanị maka be nke ha ọ gaghị eche nke gị chee nke ya ọ gị nwa ga-eche nke gị chee nke gị ọ tọọ gị ụtọ nke bụ na ị nwere ike mee onye ọzọ a na-eche maka gị ị na-anya ugbu a ịhụ na ndị mmadụ na-asị shagụ ndị ọzọ na-eyizi shagụ ọ dị mma for me jụọ ma ga-asị ọ dị mma n'ihi gịnị na ọ dịzi na ọ na-adị ka ọ na-amazi mma nke na ndị ọzọ chọziri iyizi ya maka gịnị ị na-ebu anya na ọ na-abụ anyị na-anụ nwaanyị anyị yiri akwa ndị Yoruba nwoke Igbo na-anụ nwaanyị Igbo mana o yi akwa ndị Yoruba nwoke Igbo na-anụ nwaanyị Igbo na o yi konkosa oyiri konkosa oyiri nke ndị ugwu asị na o nwekwara ebe na-arụtụ aka ị naghị ihe na-emezi na ọnwa ole ma ole gara aga ịbụ na nwoke Igbo na-anụ nwaanyị Igbo na-eyizi ekike ka onye Igbo n'ihe na-agbanwezi maka na o nwere mgbe o rutere ndị Igbo na-ekwusi okwu ike maka ya you cannot be receiving other people's influence without influencing them ịhụrụ na o jizi nwaanyị adaba ịhụsa na ndị ọzọzi o nwere ihe otu anyị ga-esi na-akpa agwa ndị ọzọ na-eche echiche ha ejiri nwaanyị na-echekwa ya maka anyị maka na ha na-eche ya naanị maka onwe ha iru ebe ahụ you will be forced to behave like them you will be forced to onye ọbụla gara Germany mara na ọrụ hụ na Germany ị ga-ebido ụmụnwa German language ọsọ gị siri n'eluigwe bịa ndị Germany achọghị ịma you have to learn their language in order for you to live well in that country which is a powerful influence so ọ bụrụ na ya emeghị ya na o nwere ihe gbasara anyị bara anyị uru ọ dị ka anyị mkpa onye ọzọ na-abịa ọ gaghị ele anya na ya kpatara dịka m si gwa gị na mbụ na the United States government nwere ọtụtụ akwụkwọ ha dere na asụsụ dịgasị iche including the Igbo language they wrote books the United States government sponsored books to be written in a lot of languages including Igbo language but if you ask the same United States today maka Igbo ha sị gị who are the Igbo people maka gịnị na ndị Igbo ejighị ya wee kpọrọ mkpa ha wee hụ na akwụkwọ nke ha dere ede sef na dịkwa ka ọgba ha dị uru sef ị na-ahụ ya o nwere a lot of other things ego admission a na-ekwu okwu ya
ọ bụrụ na ị na-eme research nke gị na-agbatara Igbo kedu ka a ga-esi nabata gị ọsọ ọsọ na-abụghị naanị mgbe onye ọzọ na-eme nke ya ịbịa na obodo Igbo ugbu a ndị ọcha na-ekpezi ekpere mchi Yoruba karịa ndị Yoruba nwanne ọtụtụ n'ime ha na-emezi orisha na-emezi ịga na Black American community kwuo okwu anything ihe ọbụla gbasara Black American ikwucha ya ihe ọbụla ị ga na-anụ bụ ase n'ihi gịnị the influence of ndị Yoruba ekperemchi Yoruba asụsụ Yoruba n'ebe ha nọ ịjụọ ndị ọcha kedu African culture unu ma ha sị gị Yoruba maka gịnị the Yorubas have been able to influence them too. It's not the other way around only. Ebe ahụ ka anyị nwere ike megidezie otu anyị na-eme ọ na-atọ ụtọ including content creation. Onye ahụ kpatara ị ga-ahụ taa na o nwere onye nọ n'obodo Igbo na-eme content ọ pụtazịa ọgwa ndị Yoruba ndị ọcha ha zụgo egwu ha ekike ha ma otu a esonye. That is influence. Imegidezi ya otu a mgbe ndị Boston mere Igbo Day afọ gara aga 2024 ọ the mayor of Boston ihe dere ya na Twitter nji wee hụ ọ na-ekwu ka o si tọọ ya ụtọ. That is influence. Mayor of Twitter na Boston ọhụ maka Igbo ọ tọọ ya ụtọ kwuo maka ya tweet maka ya kwuo nwere ndị akpọrọ ndị Igbo. That is a powerful influence. Ya bụ na anyị na-eme ya na-emesi ike ndị ọzọ nwike na-akpa ndị ọzọ abụghị ndị Igbo nwike na-akpa maka Igbo ọ ga-atụtọ ọ dị ka mgbe e mere ogwu mega eje ya gwụgwọ ọtụtụ ndị mmadụ na mba ụwa niile so wee tee gwa ya bụ egwu ha mara ihe ọ na-ekwu mana ha so wee gba that is influence. So ọ bụrụ na ịhụ onwe gị n'anya ruo nke na ị nwere ike influence onye ọzọ ọ bụrụ na onye ọcha na-abịa be gị dịka onye ọbịa guest ihe ga na-eche bụ kedu ụdịdị ndị ị ga-esi ka o wee too ụtọ ka onye ọcha ahụ nwike wee rie ya. Nke mbụ ị ga-asị na onye ọcha anaghị eri ose nnukwu ka m ghara itinye nnukwu ose na nri ọ ga-eri. That is influence. Onye ọcha ha influence ka ị na-eche maka ya na ọ bụrụ na ị chọrọ imeri ihe otu a ka o kwesịrị ịdị na ọ bụrụ na ị na-aga na bụ onye ọcha agaghị esiri gị naanị nri ndị ọcha onye ọcha ga-etụpụrụ ana wee chie si kedu ụdịrị ndị a na-eri ka m gbaa mbọ hụ ma m ga-esi nri ga-arụtụ aka na nke onye a na-eri. Ọ ga-abụ na onye ahụ bịa be m la ka ọ bịara ka ọ dịrị ya ụtọ na mụ onwe m gbara mbọ wee na-anya na-ebu anya n'ihe bara onye ahụ uru. That is the kind of influence we are talking about. Influence others as they influence you. Maka na ọ bụrụ na ya emeghe ya ịhụ na at some point even go onwe gị ga-ajụ onwe gị what is the point. Otu a ka ọ ga-esi na-anwụ ọnwụzi apịa tupu anyị amara ihe na-eme it's gone. But dịka isi kwuo ihe dị mma na-adụtụ mma n'ọzi ka anyị gbaa mbọ ka o ruo ebe o kwesịrị iru maka na naanị na anyị na-ekwu ya nwayọọ nwayọọ ozughị. Nwere ihe ndị ọzọ anyị ga-atinyecha anya ọ na-eto ụkwụ a na-esi ike wee nwezie ezigbo mgbọrọgwụ mgbe aha ya sịza ha ka anyị abụgo ndị ama ama anyị abụgo ndị anyị onwe anyị nwere ike ịkpata ka ndị ọzọ mee ihe gbasara anyị n'ihi na ihe ahụ bara anyị uru nke ukwuu kpatara na ndị ọzọ nwere ike itinye uchu na ya. Ọ ebe a ka m ga-asị na anyị ga-agba mbọ na-eme ka o ruo ebe ahụ. Ọ dị mma ka ị kwuru gwogwo ngwa anụma si na ọ dị ka Amarachi mana m chọrọ ịkpa egwu a n'abalị a. Ọ dị egwu. Daalụ nne maka ihe ị mere oge a na-ekwu maka ịkwado nna anyị Mike Ejeagha. Amụtago m ụfọdụ mkpụrụ okwu ka ị na-ekwu ọ na-enyerekwa n'aka na anyị na-ege onye na-ekwu ya. Ama m na some people n'ebe anụnwa ọ na-afịa na arụ maybe o nwere ndị ejiri Igbo wee toso onye na-ege ka mmadụ na-asụ nnọọ Igbo nwere nnọọ before ọsụ Igbo obi kelu 5 minutes Chineke nna ị na-anụ sọsọ 50% ndị nke ọzọ ịmarọzi ihe ọ na-ekwu. It's part of what makes you learn. Imago ọ bụ na eje efe dịka Germany now ọ eje efe dịka Switzerland ọ bụ na ha chọrọ ịsụrụ Oyibo ha ma asụrụ Oyibo etu ọ ga-adịkwa gị. Ị ga-afọs zi onwe gị ka ị banyezia ka ị mụta kene something ọ bụgodị ka esi ekwu hello ka esi ekwu kedu ka esi ekwu ọ dị mma ka esi ekwu gosi m ebe a ọ mepere m ụzọ ọ ka m soro gị ọ bịa
at least the most the basic things first. See about where gaba. Mhm. So I want to machara asị Igbo ọfụma. Ọ dị nkata ka ịkwesịrị na-ege. Ọ na-afịgoro gị arụ ịghọta ife a na-ekwu, ị na-egesie ike, na-etinye uchu, na-egesie ike. Etu a ka esi amụta. Ọ nwere ụfọdụ na-eji Nollywood amụta Yoruba. Ha na-awọchị Nollywood ndị Yoruba na-amụta. Ka anyị weta ụfọdụ ga-eso anyị ekwu okwu a, ma ọ bụ na ọ nwere onye chọrọ request Mike, biko request ya na because oge adịrọsịkwa nnukwu. Anyị manụta aka na nke abalị a maka na nwanne anyị nwaanyị Amarachi ga-anọ ọmanụta aka na this conversation maka ọ nwere ihe ọ kwesịrị ịma na onye lecturer ka ọ bụ, so ọrụ ha karịrị akarị. Mana ka anyị nụgodo ọnụ nwanne anyị nwoke mmadụ ka ife. Nwanne m ndewo. Ndewo. Ana m anụ olu gị mana ị ga-ewelite ya tupu ụlọ obere ọ dị nwere mic tinyegbuo mic na ya igwe na-ekwu. Ị nwere ajụjụ ịchọrọ ịjụ nwanne anyị? Nwere ajụjụ m chọrọ ịjụ ya, nwekwe atụm na onwe m chọrọ itinye na ajụjụ m chọrọ ịjụ ya. Oke ka m kwuo n'aha m, mana mgbe ị na-akpọ aha m kpọrọ ya ọfụma. Aha m bụ Maazị Madụka Ihe Nwọkụ. Abụ onye Enugu steeti, abụ onye Igbo Etiti n'Enugu steeti. Amarachi bụ nwanne. Biko Enugu agbadakwa okwu ọzọ. Okay. So biko were ite onu gị. Okay, a sị na abụ onye Igbo Etiti n'Enugu steeti na Amarachi bụ nwanne m. Anyị cha bụ ndị Nsụka. Na-esonyekwa ya ma na LinkedIn ma Facebook ma Instagram, nke ọ bụla o post ma Twitter here, nke ọ bụla o post anyị na-esonyekwa na-agụ. Anyị na-ekenekwa Chukwu na mbọ ọ na-agba mbọ nwaada Amarachi iji wee kpọlite asụsụ Igbo. Mụ na onwe m bụ onye ihe gbasara asụsụ Igbo na-adị mma. Mụ agụkwara maka nkụzi asụsụ Igbo na mahadum Naijiria dị na Nsụka, mana esoghị m ụkpụrụ ahụ na ụnụ maka obodo anyị Naijiria si wee dị. Mmadụ sị na ọ na-ekuzi asụsụ Igbo, ọ bụrụ na ego e nwetara n'ikuzi asụsụ Igbo ka a ga-eji wee lụọ nwaanyị mụọ ụmụ mee ihe niile na-eche nwoke na-eche nwaanyị, maka na ọ maka ka obodo anyị dị. Mana ile anya na ihe gbasara nwaada Amarachi, o nweghị ike ịgwa anyị ego ole a na-akwụ ya n'ebe ọ na-arụ ọrụ na US, mana anyị ma na ọ bụ ihe gbagotere, ọ bụ na ọ bụrụ na ihe gbagotere na o nweghị ike ịnọ ebe ahụ. Wee na-ekwusị na ihe niile a na-emenụ ka anyị ga-esi gbaa mbọ bụ ka dịka Amarachi ha nwa bụ ndị nwere olu, ndị ọ na-abụ ha kwuo igwe mmadụ anụ olu ha, ka a na-akpọ emekwa ka uche ndị gọọmenti anyị na-eru n'ihe gbasara ịkwalite asụsụ Igbo, dịka ndị gọọmenti South East States, ka because na gọọmenti bụ ndị ọha nwa ka ọ dere iwu ha tiri gbasara ya na-akpọ educational policies. Iwu ha tiri egosi ka a ga-esi wee na-agụ akwụkwọ na steeti, ka anyị na-abụkọ ele anya na ọtụtụ n'ime ha na uche ha adị ya, dịka ihe Enugu steeti gọvanọ bụ Barrister Peter Mbah na-eme kịta ihe gbasara smart school. Ekwesịrị enwekwa agba mbọ fụ na asụsụ Igbo sokwara ihe a na-akwalite n'ebe ọ pụrụ iche. Na ndị obodo dịka China na-aga ọfụma na teknọlọji, bụ na ihe ọbụla a na-amụ na China bụ na Chinese language ka eji eme ya. Onye bụ onye ọkachamara na ihe gbasara edukeshọn bụ prọfesọ Fafunwa kwukwara ya sị na nwatakịrị na-aka amụta ihe na-ejiri olu be nna ya, ejiri olu nne ya wee kụziere ya ihe. Mana onye dịka mụ, anyị ncha gụrụ akwụkwọ mgbe a na-asị onye sụọ asụ Igbo n'ụlọ akwụkwọ apịa ya ụtarị, ma mgbe anyị nọ kọleji ọ na-abụ isu Igbo na klaasị ịkwụọ 50 naira dịka mgbe ahụ. Ya na ihe gbasara ihe nkwalite asụsụ Igbo na ihe dịrị anyị ncha, mana ọ ndị ọchịchị gọọmenti ya uche ha ekwesịghị ime ka uche ha dị ya n'ebe ọ pụrụ iche, maka na ọha nwa ya ewelite aka. Anyị nwa bụ ndị nke a eso ezigbo ha n'azụ, wee bụ n'ịkwalite ndị nkụzi. Ọ bụrụ na mmadụ na-arụ ọrụ, ego nwa na-asị na a na-akwụ ama nkwụ ya mgbe e kwesịrị ịkwụ ya, o wee bụrụ nsogbu. Na onwe ya anyị nwa bụ ndị edukeshọn na-akpọ motiveshọn. Onye na-arụ na-akwụ ụgwọ iwe nwee ike na-arụ ọzọ. O wee bụrụ ya bụ ka anyị dịka ntụwekwu mbụ dịka Amarachi na ndị otu ndị a na-anụ olu ha, ka ha gbaa mbọ na-eweta emekwa ka uche ndị ọchịchị anyị na-adị na ya, maka na educational policy drives the education of any state or country. So biko
ya bụ asụsụ m mana ihe na-ajụkwa bụ biko n'ihe gbasara dịka ndị ọzụzụ ndị nkụzi o nwere ohere dịrị ndị chọrọ ego ihe dịka masters n'asụsụ Igbo na mba ofesi ka ama m nwere ihe nwere ike ịgwata anyị nwa gbasara ya mmadụ ịga agụ akwụkwọ na mba ofesi ma ọ dị mma dịka ekwuchego na mbụ ka mbido na okwu ikwuru daalụ okwu ikwuru amaka ọ eziokwu na dịka isi kwuo na ndị ọchịchị obodo ga-eso sonyesi ike mana o nwekwara ihe ọzọ ịrụtụrụ aka dị mkpa ikwuru na ịmagonu ka be anyị dị okwu ahụ akpọchukwu okwu niile ịmago ka be anyị dị bụ okwu kwuru okwu onye ọ kọwara onwe ya o wee bụrụ gịnị na gọọmenti bụ bekee webatara agaghị abịa wee bụrụ Igbo n'isi the gọọmenti bụ ndị nke anyị nwere bụ gọọmenti nwere ka ha si bata ọ bụ ha bataghị maka Igbo ha bataghị maka ala Igbo ha batara maka ịnọ n'ọchịchị ọchịchị ahụ abụghịkwa na ọchịchị rụtụrụ aka nọ n'Igbo nọ ka ha kwalitebe Igbo ma ụmụ ihe ndị a ya bụ na ewepụ gọọmenti anyị ga-asị onwe anyị dịka mmadụ kedu mbọ anyị na-agba o nwere ihe ọzọ i kwuru wee sị na ọ bụrụ na anaghị akwụsị m ụgwọ ike ma agaghị anọ ebe a ka m ga-arụtụkwa aka ka m kọwalụ gị obere ihe a bụ afọ ọ na-agazi afọ 4 m bịara obodo oyibo ya bụ na ịbịa na ka esi ene anya ndị nọ n'obodo oyibo n'aka akụsọ m na ndị nọ ọhụrụ abịara m ọhụrụ anọbeghị m n'obodo oyibo ọhụrụ ahụ m bịakwanụ bụ na abịara m gụọ akwụkwọ afọ 2 ịgụcha akwụkwọ afọ 2 ahụ inwe otu afọ ị ga-eji wee mee ihe a na-akpọ internship ị ga-anọ wee mee 1 year internship ya bụ afọ nke 3 ya tupu ị mara ihe na-eme n'obodo oyibo afọ 5 agago eji m ebe a na amatụ tupu m abịawa obodo oyibo anọ m be anyị wee na-eti okwu mkpu Igbo na-emesi ihe ike mee ihe a kpọrọ mmemme ọja cultural festival afọ 4 eji m maka na ana m eme ihe Igbo ka m nkọwazara gị ọkụ Igbo nso agụghị m Igbo na mahadum ihe m gụrụ bụ mass communication mana ihe kpatara m ji wee dere akwụkwọ Igbo mbụ m dere maka na anụrụ m akụkọ na UNESCO sịrị na Igbo ga-echi wee kasị goduru mgbe m dere kedu ha na-akpọ mgbe m dere akụkọ nne m ochie kọrọ m anaghị m asụ Igbo izugbo otu a ihe m na-asụkebe bụ Nsụkaba anyị n'ihi na dịka m si kwuo Nsụkaba anyị ka anyị na-asụ n'ezinụlọ anyị mana abịa m tinye uchu wee mụwa Igbo m ga na-asụkwa onye ọbụla ga na-aghọta amụrụ m ya amụ kụziweli onwe m gụwa akwụkwọ etinyere m ọtụtụ ngwa gị ego one ntinyego n'ihe gbasara ihe Igbo ị ga-amaja maka gịnị na atinyere m uchu na ọ ihe gụrụ m agụ ejiri m maka na ana m akwado Igbo ọrụ nke nwanụ m ji aka efunarị m ya bụ gịnị ana m agụrụ m mass communication wee na-arụ ọrụ na ESB na-arụ na-emesi ike wee tie mkpu si na ihe m ga na-eme bụ ihe ngosi Igbo both on radio and TV emere m na radio mee na TV na-eme ihe a kpọrọ mgbe m bidoro akwụsịgo ihe na ụmụaka akwụsịgo ihe ngosi ụmụaka mana ebidokwara ya ememe akụkọ ifo na ESB ebidokwe oge ụmụaka na akụkọ ifo bụ ihe a na-eme na onyonyo TV 2 anyị bidoro
wee bidokwa ka m na-akpọ Otobo Nsụka mụ abịa ebido Otobo Nsụka na ESBS wee bido ya mgbe ahụ mụ na Joshua na-eme ya ha sị na n'ihe na m ga-eme n'aka nke bekee wee bido making a difference nke bekee wee na-eme ya wee bịa na redio ha sị na agaghị emekwasị naanị nke ndị Nsụka wee bido wee bụrụ gịnị 5 programs ụgwọ nwa m wee bụrụ ego ole 30,000 naira ka na-akwụ ihe a na-akwụ onye na-eme otu 30,000 nwa na-eme ise a na-akwụ m 30,000 mana that was the rule. Ọ bụ na a ga-ahapụ m ka m na-eme ụfọdụ ihe ngosi ahụ m chọrọ ị na-eme ka ọ na-akwalite asụsụ Igbo, so you have to pay the price. Bido wee a na-akwụ m 30,000 naira wee bido masters na-eme masters ihe mekwe na masters bụ mass communication wee na-eme masters mee masters research Igbo tụnyere aka na language broadcasting. Ọ bụghị naanị ịgụ like ọ bụghị Igbo na-egwu m gụrụ Igbo bụ ihe na-tinyere uchu m aka nọ na achọrọ m bụ ihe dị mma. O nwere ọtụtụ ihe funarịrị m gaa ruo na ndị na-abịa na ha chọrọ ịnọ ngwa gị ihe funarịgoro m naka na m na-eza nzọmụkwụ Igbo na m na-eme ka nkwalite asụsụ Igbo nya a sị m gị na akpata oyi ga-ama gị mmadụ ga-abịa gị na ya na-emekwa dịka anyị si kwuo na mmadụ na-eme Igbo ugbu a na-akụrụ ya aka ka bidoro ọfụrụ mgbe ahụ anyị bido gasịcha na ọ bụrụ na ị na-ekwu okwu nwere ike ga-esi okwu asị na ị na-ekwu okwu na ị na-asa ndị Igbo tik nwoke ga-esi na-ekwu okwu a na-asị gị ihe Igbo anyị na-asụ I hope that is not what you are going to be teaching to my children. Ihe a bụ onye chọrọ ịnụ gị bụ ihe na-agwa gị Ejigbo eje ebe gịnị ka eji Igbo eme ọ na social media ka anyị nọ otu onye na-eme ihe onyonyo wee sị na ụmụ ya anaghị asụ Igbo ahụ dọsị nke ndị Igbo wee fụgbachi ya tupu o wee sị oke na ụmụ ya ga-agba maka ha na-asụ Igbo maka gịnị na mgbe ahụ ọ na-ekwu ya na ọ na-echere ka nọ n'ebe ejighị Igbo kpọrọ ihe anaghị eziokwu nwe mgbe ejighị Igbo kpọrọ ihe ụmụ akwụkwọ na-agụ Igbo na mahadum na-ezo ezo mgbe ahụ ha anaghị ekwupụta na ha na-agụ Igbo ịjụọ ihe ha na-agụ asị gị na ha na-agụ linguistics maka na linguistics na-ada ka bekee mana ogo ha ga-asị gị na linguistics and Igbo language ugbu a ha na-asị gị I am studying linguistics and Igbo language mgbe ahụ nọ na-abụ linguistics or language literacy ọ na ha na-agụ a ga-achụ ofu ihe ga-ada oyibo ha ga-agwa gị ha na-ezo ezo maka gịnị ka nwa gụrụ Igbo ga-ama ihe na-ekwu ikwu ọgwụ ahụ na ị na-agụ Igbo mana ụlọ akwụkwọ ahụ ị nọ na-achị gị ọchị wee bụrụ gịnị wee tinye n'uche ọtụtụ ihe funarịrị m mmadụ ga-abịa na gịnị ya na-ekwu okwu na unu ga-anụ onwe unu na unu atọkazi onwe unu o wee nọkọta ọ ga-asịkwa ka ihe na-eme tọrọ ya ụtọ nọ ya ma bịa eme ya bịara gị nso onye a ga-abụkwa onye Igbo mana unu na-anọzi ọbịawazie gị nso wee hụ ka ise gụrụ akwụkwọ Igbo ị na-ekwu okwu Igbo ị na-agwụ ya na nwere ụlọ akwụkwọ a na-aga a na-ekwu okwu maka ịsụ asụsụ Igbo wee sị gị na onye ha ka a ga-emegide ka onye ha ka ụmụ m ga na-amụta ihe Igbo mgbe ihe a ga-eme bụ na aga m ahapụ ka ị na-eme ya na mgbe a ga-anọzi ị ga-amakwa ka ị ga-esi n'ihe Igbo a mgbe a ka ị ga-ama na ọ bụrụ onye gị na ya ga-anọ maka na ụdịrị agụụ nwere bụ agụụ ruru na mgbọrọgwụ ime mụ ọ bụrụ ihe m ga-abịa nsị ka m kwụsị ọ bụrụ mụnwa mere o wee bụrụ gịnị mmegide ihe a taa ụdị ya ọtụtụ mgbe m enweghị ihe m ga-eri nwaanyị mmiri nkịtị ngotesie mmiri tinye alọ ka nweke hụ mmiri m ga-aṅụ maka gịnị nwuhe kpọrọ m ihe a na-eme asị na m na-ezu ezu na nhapụrụ ọmalịcha ihe dịka m si gwa gị ebidogo m debe akwụkwọ bekee na nhapụrụ ọmalịcha ihe ndị m na-emesịbazi na Igbo ka m ga-eme ọtụtụ ihe funarị m ọtụtụ ihe ndị enyi ndị chọrọ ịnụ gị ndị chọrọ ka gị na ha dị na mma ndị chọrọ ka ha na-akpọpụ gị akpọpụ n'ihi gịnị na m na-eke ekike Igbo ha sị gị mgbe ọbụla asịrị ka eje pati je kpọ gị ege chịrata akwa kwara akwa ka a na-akpọ ya mgbe ahụ akwa kwara akwa onye aka ga-eji wee gaa pati Amarachi akwa kwara akwa na ị ga-achịte dres ụmụ ihe bọm shọt ụmụ ihe ndị a nnesi anya wee sị ha na o nwere ozi m na-ezi ozi ahụ m na-ezi ụmụ ndụ m ga-ebi o nwere ihe gụrụ m agụ na-eme ha ị gaghị ahụ m gaa
na restaurant ebe anyị ụlọ nri wee sị ha nye m pizza ha nye m nke aga m achọ ka nri ihe ga n'ihi na achọrọ m ka ndị na-esokwa m ndị nọ m nso hụkwa na ihe ahụ m na-agwa ha na ana m ebi ndụ ahụ so even life adjustment honestly, it was unexpected emere m ya because again, we weren't trying. bọsị m ga-akọ akụkọ ma ọ ga-eju abụọ maka na ọtụtụ ndị mmadụ aghọtaghị I don't gịnị remember kpatara a moment iji wee I nọgide where, ruo ugbu a I was ebe a m nọ pure joy. mụ na gị mara na nwere ọtụtụ ọrụ na-akwụ ụgwọ akwụ ha na-akpọ na a na-akwụ ụgwọ ihe a na-akwụ m ebe a nọ a na-akwụ m ya ka onye na-akụzi a na-akpọ African languages and n'ihi na abụ m Igbo ịba na ụlọ akwụkwọ m nọ dịka a na-akpọ ya ugbu a Harvard nwere ihe a na-akpọ preceptors ahụ ihe a kpọrọ ha bụ the full lecturers ndị a wegoro n'ọrụ agaghịzi ike ịchụ ha ọrụ ọ bụrụ ebe ahụ ka m nọ aka m anọ just tutor ahụ m nọ bụ na enwere ike ịchụ m ọrụ mgbe ọbụla aka ha mma Yoruba nọ na preceptors Yoruba nwere 2 language teachers na Harvard ya na ebe ha woro ha bụ na ha kwụrụ mgbe ebe woro m bụ na aka m anọ n'ụzọ adị m ka ọkụkọ batara obodo woro otu ụkwụrụ nwere ike ga-esi kpa agwa atụfu oge na esi na mpịọ tụfuo oge mana mgbe m batara enwere ọtụtụ ihe ka Igbo si dị ya si ndị Igbo a na-enye nsogbu nkaka ebidogodoro m n'ibido n'isi wee dozibe ihe ahụ mebiri emebi aha ndị Igbo mebigoro ebe ahụ o ihe m na-arụ ọrụ ya kemgbe m bidoro ka ebidogodo n'ebe ahụ tupu ewee nebezi anya ejeghị nsịba ndụ were m dịka preceptor bidogodo ka m wee hazie dozie ihe mebiri emebi tupu ewee ruzie ihe ọ pụtara bụ na gịnị na o nwere ihe ga-efunarị gị ihe ọ pụtara wee bụkwara gịnị na ị ga-arụ ọrụ karịa ka ndị ọzọ na-arụ enwere ihe ngosi anyị na-eme na ngwụcha semester niile ihe ngosi ahụ wee bụrụ gịnị anyị na-akpọ ya theater night day asụsụ niile a na-akụzi ga-abịa kụzi ụmụaka ha ga-abịa gosi ihe ha mụtagoro na semester ha wee gbaa mbọ wee sị na mgbe ahụ m bidoro otu afọ gara aga na m ga-agba mbọ na mgbe ụmụ m ga-eme ihe ngosi nke ha na ha ga-abụ ndị nke mbụ ngwa gị ihe funarịrị m oge m ga-eji mee ihe ndị ọzọ oge m ga-eji wee rụọ ọrụ ndị ọzọ ọtụtụ ndị na-akpọ m maka ana m eme consultancy ihe ndị ọzọ m ga-eme nwesị na enweghị m ohere n'ihi na aga m akpọ ụmụ akwụkwọ ụbọchị ụka ndị ọzọ ndị nkụzi ọzọ nọ na be ha wee na-akpọrọ ndụ nọrọ n'ụlọ akwụkwọ na-akụzi ụmụaka n'ihi na achọrọ m ka ụmụaka mpụta ndị nke mbụ dere ihe a na-akpọ na mmadụ tinyere uchu tinye mmụọ sacrifices ndị be anyị anaghị akwa anụ ụdịrị nke ahụ ihe a na-achọ ịnụ bụ na ha nya ebe ị nọ na ego a na-enyegodi gị mana enwere ihe a kpọrọ deep seated sacrifices a na-eme ọ bụrụ na ọ gụrụ ha agụụ ọ gụọ gị agụụ gụọ gị n'ime mmụọ nwere ọtụtụ ihe mgbe m buru ụzọ wee gaa maa mbem na UK ihe a gụrụ m bụ flight ticket nke ahụgodiri na egoro m flight ticket egochiri m flight ticket ahụ wee nye m 2 days m ga-anọ n'ihi na achọrọ m ije zigosi ozi ndị Igbo ndị ọzọ ejiri m ego nke m yọọ ego at some point onwe mgbe m ebe m ga-arahụ ihe a bụ akụkọ ndị mmadụ na-amaghị ihe ama bụ na Amarachi na-aga UK na-aga obodo oyibo ngwa gị ihe m hụrụ na agara m n'obodo oyibo ka m nwike wee zie ozi Igbo gaa hụ ndị Igbo mgbe ahụ ka m na-eme ihe onyonyo akpọrọ Ogbunigwe m wee jiri ozi ndị nụrụ agha Biafra ọ na-abụ oge ụfọdụ ịhụ ndị mmadụ na-asị gị do you even care about Biafra because you don't even see how you talk about it na-achịghị ọchị maka na ndị niile ahụ na-akọ ya njụọ ha kedu ihe imegoro maka ị ga-ahụ na ọ bụrụ na anyị pụta n'ọgbọ na ha agaghị akwụ ebe m ga-akwụ maka na ngwa ihe m gagoro ngwa ihe nya ajịrịja pụchigoro m na ahụ wee pụọ mgbe were ozi ndị merụrụ ahụ na oge Biafra ndị nụrụ agha Biafra ka bi n'etiti anyị ugbu a but they are wounded anyị ndozibe ndị nke nụrụ agha nọ n'etiti anyị ugbu a mgbe were ozi ha gakwuru ọtụtụ ọgbakọ ndị Igbo na UK na-akọwara ha ụfọdụ n'ime ha dịka anyị si ekwu I will give 500,000 I will give this kedu ebe ego ahụ dị ọtụtụ n'ime ha kwuru ya ka e wee kọrọ ha aka o wee si ebe ahụ wee nwụọ pịa wee jegide
mgbe bido gaba obodo oyibo ọ bụrụ ndị be anyị mgbe ha na-abara m mba asị m na ndị mmadụ na-abịa ha bịa obodo oyibo ha nọrọ ịchọ ka ị ga-esi zo ezo wee megide tupu ị nweta akwụkwọ mana a sịrị m na aga m na achọghị m imebi ihe ọbụla gbasara ha n'ihi gịnị na o nwere ozi ezi ọ bụ na nzie ya mpụtakwu ọzọ agaghị ekwezi ka nnachite obodo n'ihi ya anaghị m anụfu oge nnọcha nna kwesịrị ịna garuo nke mbịazi na US sizi ọnwụ gụzie akwụkwọ mezi ihe nchọrọ ime maka na achọghị m ịnọ ihe a na-akpọ ilegal n'ihi na m dịrị ilegal ọ ga-adị mfe ịchọpụta m maka na a mara onye ahụ na-ejegharị ezigasị ozi Igbo I didn't want to spoil that maka ndị Igbo wee sị na ọ ga-adị mma mbi ezigbo ndụ mee ihe zuru ụzọ dị mma ndị ọzọ chọrọ ịbịa meghere ngụsị akwụkwọ gịnị ka m mere ebe ahụ gụsịrị akwụkwọ m wee gbaa mbọ na otu onye na-eso m bịakwara my assistant onye nke tinye mma na o nwere agụụ ihe a na-akpọ ya bụ Chiagozie m nọ na ebe ahụ m gụrụ akwụkwọ na Syracuse na-agụkwa ihe ahụ m gụrụ gịnị ka m gụrụ agaghị m gụ Igbo na Syracuse dịka isi wee jụọ n'ajụjụ gị ihe ị ga-agụ o nwere ọtụtụ ihe ị ga-agụ abụghị naanị Igbo maka na ịnweta ebe ị ga-abịa gụọ Igbo na masters ga-esi ike mana ị nwere ike ịga na liberal studies o wee bụ na research gị rụtụrụ aka n'Igbo ị nwere ike ịbụ ọ bụrụ dọkịta ka ị na-agụ mana research gị rụtụrụ aka n'Igbo o nwere ọtụtụ ihe ị nwere ike ịgụ museum studies, liberal studies, museum studies and heritage preservation, liberal studies, African studies. Ihe ị nwere ike ịgụ ịhụzia na research gị na-arụtụza n'ihe gbasara dịka nwere ya na ị na-agụ syntax and phonology dịka onye gụrụ Igbo ị na-enezi anya na word creation na-ene anya na syntax na-ene anya na phonology ụmụ ihe ndị a dịka onye gụrụ Igbo mgbe ị mechaziri na ịgụrụ Igbo you can teach any language because na ihe na-akụzi Igbo ị naghị akụzi naanị naanị Igbo ị na-akụzi ka asụsụ si akpa agwa behaviorism of languages ama na ịgụrụ ya maka gịnị na pure linguist using Igbo language as a case study Igbo language abụzia ebe isi abịa mana ị nwere ike ịkụzi onye ọbụla ịbịaza gị na ndị gụrụ kọmputa linguistics abịaza tinyezi aka ọnụ na na-emezi ha na-akpọ language programming ịhọrọ mkpụrụ okwu tinye na programming na coding nke ọ ga-abụ na ị na-ede Igbo a na-atụgharị ya nke ọma ọma mbụzi ụdụrụ nke a na-abụ itinye Igbo ma Google na ndị ọzọ ihe m na-amaghị ihu ka Igbo gị gụrụ si wee gbaza mgbọrọgwụ wee na-adịzi mma ibezam ya na-akpọ language scoring ebe a nọ ọtụtụ ndị airport n'ebe a language literacy interviews maka na ha nwere onye Igbo ị ga-eche na ha bụ garuo mgbe o nwere ihe onye ahụ na-akpọ ndị Igbo na-arụ n'airport ebe a chọrọ ime promotion ha ga-asị ha na ị ga-egosinata something about language ị chọrọ ịga akwụkwọ na ha nwere mgbe ị ga-egosinata ihe maka language ha chọwazịa ndị na-akụzi Igbo ike wee mee ha examination ka ahụ na ha nwere other languages ị na-ahụ ya so nwere ọtụtụ ihe a na-eme na language amaghị enwere language scoring nwee medical translators onye a mere na-emere ihe nkụzi na-eme for Igbo teachers and ndị na-emekwe language nnọkọta mee ya mkpụrụ ụbọchị abụọ kụzicha ha ebe ha nwere ike na nwere ụdị ihe ha ga na-atinye uchu wee na-eme ya mana nkwuo ya na ana m eme nkụzi dị otu a gịnị ka m nara ndị ma 10,000 naira ọtụtụ ndị mmadụ anaghị ekwe akwụ ụgwọ ahụ eme ya itinyekwara ya ka ime ya nkịtị na onwe ihe ga-ana na ọ ga-abụ n'efu ọtụtụ ama m bịakwa maka na ihe ọ bụla bụ ihe efu onye na-akpa uru onye ebughị bụ ọ dị egwu ka njikere gị ife ihe gbasara ihe anyị kwuru before gbasara Institute of Linguistic Development I can't remember exactly ka esi okwu na abana esi na ọ na-emebi nke ndị Igbo asị mmadụ na ihe na-eme gịnị mere ọ pụtara na ndị bidoro ya na election what exactly happened o ji wee nọkọtazi ọdịrọzi mmadụ na-eme ihe nke bụ eziokwu bụ na ọ dịkwa ka ọ dị mana ọ dịghọzi ka o si dị o nwere mgbe o ruru ndị otu a na-akpọ ọgbalụ again ndị otu ọgbalụ ha ọgbalụ gụrụ Igbo ụfọdụ n'ime ha bụ from sciences ka ha si wee bata mana ha bidoro spill nke anyị nwa dị iche maka ihe nwere ike ịkọwa n'anya ọfụma
we maka na invested ọtụtụ ndị all the so na ndị na-ekwu okwu Igbo na ndị bidoro tụnyere mgbọrọgwụ n'Igbo dịka o si wee mara ọ bụghị ndị Igbo ka ha you're doing things mana ha bidoro ndụ spil wee bido wee ihe anyị na-eyi ụzọ ugbu a ihe ahịrịokwu anyị ji aga ugbu a nya bụ na abịa echi anyị na-eji ugbu a just 1961 ka ọ kapụtara ọhụrụ on the spill bụ ihe tinyere uchu na ya ha megideziri ya ndị gọọmenti atinyekwa aka ọkwa ike na Lagos ya ewee Still Society for Igbo Language Promotion. Or can it exist now? Ọ dị ka amaghị m ka na-eme exist ka ọ dị mana na-anụzi afa ha. I will not say not totally dead maka no organization. Mana onye na-achọ these places because I'm not searching. Maka na ndị bidoro ya bidoro nwụba ndị ọ na-agụ agụụ ji ya bidoro nwụba. O wee dịzi aka. Dịka nwada Amarachi si ekwu na ndị niile ahụ ndị bidoro gbasara asụsụ Igbo na-agụ agụ ndị nkụzi ụmụazị na-achọ nonsense Biafra na-eme n'ụdị na a na-achụ ego a ga-eji wee zụ ezinụlọ ma na a na-eme biznes na a na-achụ ego mana ọ bụrụ mana ha amachasịghị mana ịmagodi wee ha na-ekwu kedu ihe ndị ọgbara ọhụrụ like ndị otu anyị kịta ndị nọ between the age of maybe 45 and 25 no bro I am ndị nwe ha na-akpọ Igbo Renaissance na enwego that consciousness enwego that awakening right people chọọ ime ihe a ga-eme nwoke develop culture ndị Igbo develop ala Igbo develop ihe ọbụla gbasara ndị Igbo kedu ihe generation anyị ga-emenwu ka anyị ga-esi wee mara about this institute and ndị chọrọ ịbụ part of it. How do we rebuild it? We can't let it just go like that. Because I'm not when we want to introduce a new word, the authority if not, that can approve. Say, okay, any mega approve. So, Madam, it's not Igbo dictionary or not have official Igbo word now. Official Igbo word. I said, mega approve this particular association or institute. Mega approve. I na-ajụ ka ihe anyị ga-eme ka anyị nwee ike iwuridekwa ụdị institute anụnwa ịkpọgo tool now ka ihe anyị ga-eme ka anyị nwee ike iwente ihe anụnwa ka ọ bidokwa ọzọ ọ dịkwa serious again nwego dictionary dictionary till now. Nke mbụ bụ na ịjụọ ma aga m asị gị dịka otu Amadi ka ihe okwu nyanwa bụ onye gụrụ Igbo ihe ga-ajụ ya bụ ịgwa ịjụ gị eziokwu Igbo ahụ ị gụrụ how was it recognized? Where are you? Makwa na ịgụọ Mandarin na China ya na ịgụrụ ya gụọ ya bụrụ ya ebe ga anaghị afọ azụ gị anya. How have they made the people ndị ahụ na-agụ Igbo ugbu a ọ bụ ndị a ga-agụchara kedu ka anyị si wee hazie chịkọta ha ọnụ anyị nwa niile na ndị ọ na-agụ agụ nwere imepụta otu ọ ga-abụ ịbịa otu ahụ akwụgidezie kwagidezie na ị na-emesi ihe ike wee nwee ha na-akpọ recognition wee kpọọ gị mkpa wee bụrụ nwee ihe ịbụ dịka otu a ndị Nollywood bịara megide tinye ha bụrụ a global organization mgbe ahụ ị bụrụ global organization ibido ihe na-akpọ collaboration both in your na-agazi conferences enwere language conferences na obodo Igbo na US ebe a mgbe m lere anya hụrụ onwe onye Igbo na-agụ ya enwe language teachers conferences a ma ụmụ ihe ndị a ma ndị be anyị esoziezie na ndị na-abịa na-egosikwa na ha gụrụ Igbo enwe Fulbright enwe ihe ndị ọzọ Igbo adịghị ya maka na ebe anyị si anaghị akwado gbasa dị anyị. We must start somewhere. Thank you very much. Ọ bụrụ na ị gụọ Igbo pụta kedu ọrụ nọ eche gị apart from secondary school teaching kedu ihe ọzọ ị nwere ike ime ọ ga-abụ na ọ bụrụ na ị pụta dịka mmadụ ka kwuru secondary school ahụ eso m na ndị mere ihe a kpọrọ Igbo Teachers Conference, the first Igbo Teachers Conference emere mụnwa bụ ihe organizer ya. Gịnị ka m ji meri ya bụ na ịga n'ụlọ akwụkwọ anyị dịgasị iche iche ọ bụghị naanị na asụsụ ndị Igbo dị optional. Ndị Igbo dị ka ndị akụrụ ihe ha dị ka oke mmiri mara
first of all ka ha si eyi akwa ka ndị nkụzi ọzọ si ahụ ha ka ụlọ akwụkwọ ha na-akụzi nkụzi si ahụ ha ha so na the least teachers a na-ahụ ha ka ndị ọgwụkwa emejuru ọrụ a na ọ bụghị no teachers ka ha see them as teachers. You don't see them as teachers. I want to make it na teachers conference or teachers training. Has seen no onye na-akụzi Igbo ga represent ha. It's not possible. Maka na society anyị nọkwa n'ala Igbo ebe ebidoro Igbo bụ na Ibadan. In fact, ebe Igbo na-etisi mkpu ike na mahadum bụ na University of Ibadan. Makita. Wow. The first place ebidoro Igbo na Nigeria bụ na Ibadan. And ndị nọ na Ibadan ahụ Professor Gerald Nweye na ndị otu ya ebe ahụ ka m ga-asịkwa gị na mụ na ya na collaborate ọfụma ebe ahụ ka m ga-asịkwa gị na ịbịa n'ihe na-akpọ Igbo, that is the place we even see na enwere some things, the kind of work Professor Gerald ha na-eme dịka mmadụ ka ihe kwuru lecturer bụrụ ịbụ lecturer no kedu ụdịrị lecturer ịbụ ngwa gị the kind of ebe m nọ wee hụ that professor bụ na mgbe m gara Ghana for a conference a na-ekwu okwu asụsụ ebe a ka m nọ ịgwa gị ụdịrị professor ọ bụ. So n'ịbịa na ndị ahụ na-akụzi Igbo na-emesi ike na-aso na conferences, journals, all those things. Ndị ahụ ndị nke ahụ na Ibadan, bụrụkwa ndị nọ na UNN, bụrụkwa ndị nọ na be anyị. So ebe anyị roketere aka na be anyị ka ị ga-afụ na onwe ihe anyị kpọrọ mkpa. Professor Gerald is part of the people na-eme ihe na-akpọ serious digital language scoring right now, language development. Ha na-emezi ya. In fact, aka ebidoro the computerized version of their linguistic department. He just announced it 2 days ago na Ibadan. Maka na ha chọrọ iwebata digitalism of languages so that na ha ga-ebido real coding with languages. Ihu na collaboration abatawago. Ịbịa ha na-abịa na Nigeria, a na-achọ ndị na-eme Igbo, a na-achọ collaborate. Ndị ndọ na Ibadan ka a na-eru aka, ọ bụrụ ndị nọ na UNN o. Mana UNN bụ ana Igbo. UNN ka ị ga-abịa isi na o kwesịrị ịbụ mgbọrọgwụ, o kwesịrị ịbụ isi mmiri, mana ọ bụrụ ihe na-ahụ ma ebe na inebara anya. Maka gịnị ihe o ji wee dịrị na nke ndị Ibadan siri ụkwụ ike ma kịta bụ na Ibadan bụ Yoruba state. Ebe ahụ ka ị ga-abịa because of how they take their own language serious. Maka ka ha si ahụ asụsụ Yoruba nke ha omezie Igbo n'ebe ahụ by proxy a na-enwetezi obere ihe nrita. That seriousness of the Yoruba languages na translate it nke asụsụ Igbo by proxy. Ịhụzia na ha nwanụ ha na-erite obere ihe nrita site na ka a na-akpa agwa n'ihe gbasara ejirimara ndị Yoruba. That is why, that's the only reason o ji dị ka nke ahụ ihe na-emesi ihe ike. When you come to our own, the institution of development, language development, enwere ha na-akpọ British Council Arts. That is for their art and other things. Nke ha jizi wee si na ya wee na-emetụ ma mba ndị ụwa ndị nke ọzọ aka maka na ego dị ya. A ga-esi n'ebe ahụ na that institutions wee na-atinye enweburu ha na-akpọ Ahajioku lectures. Ọnwụgo n'ala Igbo kemgbe 80s ka ọ nwụrụ. Mgbe ahụ ka a ga-asị gị na ndị spill ahụ ka nụ ya. Those versions of people anọghọzi ya. Mgbe ahụ ka ha nọ a na-eme lectures, Ahajioku lectures eji Igbo eme ya. A na-eme ọdụkọ mgbe ahụ na-abụkarị isi ebe ha na-eme adụkọ n'Imo steeti. Ebe a nọ na-ahọpụta ma okwu na-eme ihe gbasara na-akọ emechaa ya ihe ahụ niile ha kwuru ha emepụta ya defụta ya n'Igbo wee bụrụ journals of Igbo. Enwere Ikenga journals, enwere Ikoro journals, enwere Okike journals. Ndị ahụ n'ihe ahụ niile anwụgo. Egotesi m ụfọdụ n'ime ha ngwa gị ego na ngoro ya. That is investment. Ịbịaza na real university press na-enyere ha aka emepụta akwụkwọ ha na-ede. University press ahụ niile nwe ụzọ ha na-eme ihe gbasara akụkọ Igbo ma ọkwa na ha ka dị ndụ. None of them. Mgbe ahụ bụ imechaa idepụta nke ị ga-edepụta ndị otu ọgbalụ ha University press ebipụta ya. Mana iweghụzi duru ihe ahụ ọ dịghịzi. So ụmụ ọtụtụ ihe dọ mgbe ahụ anyị ga-ebidogodo na creation of the environment. Ebido ndị ahụ na-eto eto oke na ya pụtago n'ekwu ihe anyị chọrọ ime. Abịa na otu ahụ anyị nọ ndị tech anọrọ ebe a, ndị art and culture anọrọ otu a.
ndị bụ ndị funders, ndị na-achọpụta ego anụrụ otu a, ndị nọ na medicals anụrụ otu a. Ọ ga-abụ na ọya batara ijiri Igbo kọwara ya ndị obodo niile, nke ahụ ịkọwara ha n'Igbo bụ abasie ha ike. Ọ bụrụ ihe anyị bịa sị ha na o nwere ha na-akpọ synchronism na-eme na vein, o si na vein ọ baa na lungs. Ndị nọ n'obodo na-ekiri gị anya sị ka ihe ka synchronism, ha amaghị ihe ị na-akọ, mana o nwere ka ị ga-esi jiri asụsụ be anyị kọwara ha ya, ọ baa ha ntị. Ndị nọ na midia enwe nke ha na-eme nke ha. That's just otu esi wee mee mgbe emere Ogbunigwe, mgbe emere Biafra. Ịbịa na Biafra na-asịkere ihe o ji wee succeed eri ka o ji succeed. Ịbịa na otu ihu na-abịa na otu ndị rap mgbe ahụ, ha enwe the researchers, enwe the engineers, enwe ndị nke bụ na-ede the writers. Ha niile tụkọtara aka ọnụ wee mepụta ihe a kpọrọ rap. Rap ahụ wee enyere aka na oge Biafra. Ndị na-anụ ahịa nọ n'iro na-anụ ahịa, ndị nọ n'ime wee na-agba mbọ ka hụ na ihe a na-eme ka ahịa ahụ ya iri mmadụ niile na ọ dị. That is how society works. Mmadụ niile ama mbụ tech genius, mmadụ niile ama mbụ doctors, mmadụ niile ama nọ na media, mmadụ niile ama mbụ content creators. Mana ị na-ahụzi kịta bụ na onye ọbụla chọziri ịbụ content creator, and then nothing else matters. So oge enwe ọrụ a na-eke ọrụ eke, emezie ya ndị a na-agụ Igbo na-apụta ozugbo, onwe uru ha na-aba na obi ha na-atọ ha ụtọ ka anyị na-agụcha maka na o nwere ihe na-eche anyị. Ọrụ dị, a na-achọ gị achọ. Come and begin to put your work into ihe ahụ niile gụrụ. Ngwa, let's start creating animations. Ndị na-eme anime abịaza, ndị agụrụ Igbo nyezere ha aka, ha ghọta nsibidi codings and languages, ha ghọta linguistic translations, ebido ebe a translate ya into anime were ya. Ndị na-eme na media ngo, let's make it go wide. Eshi ebe ahụ ndị nke na-enwe funding, ndị nke na-achọpụta ego, ha si let us look for funding both nationally and internationally. Ihe a na-egesa ndị nọzi na tech wee sị, how do we make it so that na the languages of search, ọ bụ na ede ya nwe ụdụrụ mkpụrụ okwu ị ga-ede ọpụta ozugbo, ndị tech eme nke ha, ọ na-aba uru, ọ na-agbasa. O ihe ndị ọzọ gbagoro mbọ wee na-eme kpatara na a na-ahụ nke ha anaghị ahụ nke anyị. Ya bụ na as an individual imegide na-achọ igbu onwe gị, it is hard. I will not lie to you, it is hard. Maka na it takes a lot. Eziokwu. Ihe akwụkwọ m dere now, edechere m ya maka na enweghị m ohere, nwere ọtụtụ ihe nji n'aka. Wee sị ka m chọọ onye gụrụ Igbo be anyị wee nye ya ọrụ. Ihe m kwuru onye ọkwa na abego just ka m hụ ka ọ ga-esi wee nyere aka wee n'anya na ka ya na-akpọ ya akara ụda. Just ka ebidogodo ihe m kwuru ya 450,000 ọ gụrụ Igbo. Amaghị m ego salary onye na ma m ọrụ na-arụ na ga-akwụ m ụdịrị egwu ahụ, mana enyere m ya kpam within 3 weeks ka o mee ya. Ka ọ na-eme ya, wee hụ na ihe niile ahụ n'ihi na a ga-akụzicha, mana agaghị akụzi akara ụda ka ekwesịrị ịnụ, maka na akwụkwọ eji amụ Igbo be anyị enweghị akara ụda. And I also understandable because na na-ede ya for first language learners, mana ị na-edeziri ya for second language learners. How do you go about it? Mana onye gụrụ Igbo megide emeche ya mbidokwa n'isi mebe ọrụ ahụ niile, which means na onye ahụ nwere ike gụchakwa Igbo just like we have in our own other languages, other things, other courses. People will be graduates and very good graduates for that matter. Mana ịbịaza na employability, isizi onye ahụ ngwa na ihe nchọ ka ime. First of all, onye ahụ na-achọ ebe ọ ga-eji wee rie, no patience, ọ chọrọ ka o ritegodo ihe. Mana ịbịaza na ịrụpụta ọrụ ahụ ka ọ bụrụ excellent job ka onye gụrụ ya gụsi anya ike, it's almost impossible. Onye ahụ arụ ya onwe ihe anyị na-eme mete ya ọfụma, enye gị ọrụ, nye gị nke anyị ga-eme, mee ya ka ọ chọọ apụta. Patience adịrọzi n'ihi gịnị? We are also in a society na-asị gị dị anyị ihe na-ebe eme chọpụta ka anyị mebe ihe dị otu a. So the person would rather ịhụrụ ka onye ọbụla pụtara na-ekpe ekpere n'abalị, ekpere a na-eme ugbu a n'abalị, Hallelujah challenge. Ọ bụrụ na ị sịrị let us do hallelujah walk, like no nwere something you will do. I want to teach 5 people, or I want to teach national coding challenge. Onye ọbụla ga-ebini from 12 a.m. to 2, just 2 hours. You will see that you almost will not get anybody. Mana ebe ha na-asị ngwa ka anyị pụta niile ka anyị kpee ekpere, ọ dị mma, asọkwa m ekpe na ekpere, ọ na-asụ ụsọ. Mana ka anyị pụta as a young people, tinye uchu na ya ka anyị si atinye na onye ọ bụrụ ihe gbasara ekpere, we will not do it. Mana ọ bụ ha na igba egwu n'abalị all night, people are ready all the time to participate in that kind of challenge. That is the society anyị nọ na ya. So it will be ọ ga-abụ ikwu onwe anyị asị na ọ bụ na ya anaghị
arụtụ aka n'ihe ndị nke a na-enyela aka. Ọ bụrụ na ha agwaghị nwaanyị eziokwu ọ ga-esi ike. The work is long. Ọ bụrụ na anyị bido organization anyị niile ga-asị oke mmadụ niile onye ọbụla nke mmadụ na-eme ọ bata na o nwere space for that person. Ọ bụrụ na ọ bụ ya we are just I don't know. Amarachi, ikwugo akara ụda many times. Nje na Google je search ya mara ka m ga-esi search ka nweta ya. Biko gịnị bụ akara ụda na English? Just tonal mark. Just ka otu ga-abụ nsi egwu o nwere akara ahụ ga-adị n'elu ya ga-agwa onye na-amụta ya na ọ ga-abụ egwu ya high low na egwu ga-abụ high high. N'ihi na onye anaghị asụ ụdị ka ụmụaka amụrụ ebe a onye ahụ tụtụrụ akwụkwọ ahụ ọ mara ihe o nwere ike ịkpọ okwu ahụ. Ị na-anya na ndị nso ebe a sọpụrụ dere nke ya n'akara ụda. Ị ga-ahụ na sọpụrụ ahụ onye ọcha ahụ ya n'ihi na onye ọcha mụrụ a na-akụziri ha tonal language mana ụmụ akwụkwọ n'ihi na English a na-akụzikwa ya ebe ahụ. Ịhụ na onye ọcha bịa ọ ga-asị ọma mkpọ ya sọpụrụ ọ ga-akpọ ya sọ maka na enwere high tone there. Ịbịaza na apụ ịhụ na yu ahụ na o nwere low tone. Bazi na arụ ịhụ na o nwere high tone. Ihe o jidere otu ahụ onye ọbụla hụrụ aha ya ọkacha na diasporic spaces onye ahụ nwere ike jisi ike hụ ka o si daha ya kpọọ ya otu ahụ. Sọpụrụ tụrụ ugo. So ihe na-ekwu bụ na akara ụda bụ nke under akara ụda ka e nwere ụda ala na ụda elu ọkwa ya? Ọ eziokwu. Okay. So ihe na-ekwu na ihe adọrọ na akwụkwọ Igbo nke a na-akụzi eji akụzi ihe na ụlọ akwụkwọ n'ala Igbo. Like ama m na ha eji gụọ akwụkwọ. Ha eji gụọ akwụkwọ na ụmụaka bụ onwe nke a na-akpọ omimi asụsụ Igbo. Nke a pụtara anyị mitere nke ahụ obele mago nke ahụ old one ọ dịka nke eme since after the war omimi asụsụ Igbo. Then enwere ọzọ emekwara leta akpọrọ mbido Igbo. So ị na-ekwu na these two enwere akara ụda. Onweghị ya mana again dịka m si kwuo ọ dị understandable maka na ndị be anyị bụ first ha na-amụ ya ha na-edi ya for ndị nọba anyị ndị bụ first language learners. Ọ bụrụ na a na-akụziri gị Igbo n'ụlọ akwụkwọ dịka onye bụ onye Igbo bi n'ala Igbo na-asụ Igbo na-anụ Igbo n'ịmago ka ụfọdụ ihe ahụ si ada mana ị na-asụ kụziziri ya dịka ụmụaka Igbo a mụrụ ebe a o nwere ike ọ bụrụ na nne ha bụ onye ọcha mana nne ha bụ onye ojii bụ onye ebe a nna ha bụ ụlọ akwụkwọ ụmụaka niile ha na-eji egwu egwu. So their environment abụrụ environment na-asụ Igbo ọ dị mkpa itinye akara ka ha nwee ike wee mara ihe ọ ga-ada ka ya. Ọ na-enyekwara aka onye ahụ na-enwekwa olu ya the tone. Mana ọ bụrụ na ide ya be anyị ọ bụgoro na itinye ha akara ndị be anyị nwere ike n'ihi na environment enwere ike ha anaghị asụ ma ha nwere ọtụtụ ụmụaka n'ọba ya ha anaghị asụ mana ha na-anụ ha nwere ike mara ihe ọ bụ mana akara ya it doesn't really ọ bụghị na ọ bụ na akara adịghị ha ma mụnwe Igbo mana yes ọtụtụ akwụkwọ Igbo enweghị ya ọtụtụ naanị otu ezigbo akwụkwọ nhụrụ Igbo ọdụkọ Igbo awa mother tongue onye dere ya dịka obi na UK anụ ihe bịakwa wee fịa arụ bụ na akwụkwọ ahụ nwụghị ebe a hụrụ ya. Akwụkwọ mbụ m chọrọ ịgwa ụmụ akwụkwọ m ha zụta maka na o nwere akara edere ọfụma nnọọ mana akwụkwọ ahụ ọ dịghị ọ bụ itinye na Amazon ma hụ ya ebe nwere ike igote akwụkwọ dijital ma ị bịakwa na egoro m ya na Naịjirịa mgbe m nọ na Naịjirịa egote m na aba anyị ya bụrụ onweghị ọdụghọ spread out agbasaghị ya ka onye ọbụla nwee ike nweta ya. Ị na-ahụ onye chọọ itinye akara ụda anụwa because ọ na-abịa na type ị na-just isi ka ị type normal typing na phone gị ịma nhụcha ọ dị ka ịma nhụcha akara ndị ọfụma so ka esi eme ya ka o wee banye ebe ka gụnwa na type nke gị na-edi ọ na-apụtacha nwecha akara ụda elu ụda ala. Nke m na-atinye godo bụ diacritical nke m na-atinye godo bụ naanị nke a bụ ịna ya na aha sọpụrụ ịhụrụ na ideka aha gị ọfụma a ga na-eji aha gị wee na-eme atụ ịna ya na aha sọpụrụ ịhụ na asọ ọ nwere dot n'okpuru ya o nwere tụpọm nya nke a bụgodo diacritical marks nkịtị ị nwere ike ide Igbo ghara itinyekwara akara ụda mana ịbịaza tinye na tonal mark ịhụ na ụda sesese akara nke elu nke ana na nke etiti ga-abatazi na ya bụ na akwụkwọ dị be anyị nwere diacritical marks mana ha enweghị akara kesa tinye ya dị iche n'iche site na ụdụrụ gadgets ị nwere o siri ike maka na all the vowels site na mbido ruo na ngwụcha ga-enwe akara ị ga-ebido ụbụrụ ọrụ ka mgbe m dechara akwụkwọ erugwo nwa one ma one mana akara bụ ihe eji ya kemgbe aha maka na nnukwu ọrụ ka ọ bụ
ya bụ na oge eji ihe ndị na-akụzi Igbo mgbe ahụ na-ekwu ma ndị otu ọgbalụ ha ihe ha na-ekwu mgbe ahụ bụ na oge ma akwụkwọ ka akwụkwọ ọ dịza chanchan ya akwụkwọ akara jụ ebe niile ihe a bụ ihe eji consolation eji awachi na achọghị itinye akara na ya mana ihe siri ike it takes a lot of work and patience mana ihe m gwaziri onwe m akwụkwọ mbụ m dere ya enweghị tonal marks mana o nwere diacritical marks ihe m gwaziri onwe m bụ na ọ bụrụ na m na-ede akwụkwọ m mara na oge arụ ọrụ ọkachama n'obodo oyibo ebe niile maka ndị Igbo nọ ebe dị iche iche na m ga-agba mbọ ka m hụ na a na-atinye ya mana o siri ike nnukwu ọrụ ka ọ bụ maka na ihe ọ pụtara bụ na all the vowels in that book will have a tone, a tonal mark. Nkwere mgbe ọ ga-abịa mi na ni a na-arụkwa ọrụ dịka ụda ume ha ma na onwe ha enwekwuo ya ọ nnukwu ọrụ ka ọ bụ ihe nji si na ndị na-arụ ọrụ Igbo they need to be supported beyond just na ha kwesịrị ịdị really really supported by ndị Igbo maka na ọrụ Igbo hey o siri ike ọ na-echu ụra it takes a lot from you just like every ndị ọbụla maka na enwe systems dị in place ọ ga-abụ na itinye ha n'ihe system ahụ emere gị ọ dịghị n'ahụ ya so ihe akwụkwọ a ndere ugbu a ka ikwu maka akwụkwọ a edere kọwara anyị ihe dị n'akwụkwọ a na ihe dị iche na nke a nke edebugoro na mbụ ka ọ esi bara anyị uru ana ihe ọ ga-emere ndị ga-egote ya. Nke mbụ bụ na akwụkwọ a ndere abụghị na edere m ka ndị akwụkwọ enwere akwụkwọ ndị US gọọmenti dere maka ịmụ asụsụ Igbo ha dere ya maka ndị ihe a kpọrọ diplomats ha ọ bụghị naanị akwụkwọ asụsụ Igbo ha dekwara ya na asụsụ ndị ọzọ ha dere ya ihe jidere ya mgbe ahụ bụ na those places obodo ndị ahụ na-influence kwa ha ya bụ na diplomats ha bịa ebe ahụ ị ga-amarata ka esi eme otu ihe na one tupu emeghere gị ụzọ maka na asụsụ na-emeghe ụzọ mata na ọ bụrụ na ibi n'ugwu Hausa o nwere oke ga-esi ebiri m n'ugwu Hausa ịsụ ha asụsụ ndị Hausa onye Hausa ga-eresi gị ihe ahụ ọ na-enye aresi gị ya nke bụ nwere ike buru ahịa ya kwanye gị maka gịnị na ịsụrụ asụsụ ha na-atọ ha ụtọ mgbe ndị be anyị bido bịawa diplomats anyị ọ na-adị mkpa na ịmara asụsụ Igbo ndị US gọọmenti bịara dee akwụkwọ Igbo ha tere ya n'olu ndị Mbaise I think o buru ibu ebe a ka a tinyere basics tinye grammar tinye samples na ụmụ ihe ndị a tinye some aspect of ihe na ọ bụrụ nnọọ ibu mana mgbe m gotere ya hụ na naanị ha mekwara mee ya na audio ọ nọkwa na archives odo ebe dị iche iche mgbe m na-ene ya hụ na n'olu otu olu ka ejide ya olu ndị Mbaise adịghị ọ dịzi ka ndị agha ga-asị gị nọ historic book ndị nke nọ kịta nwe ozi ị ga-eji nwu ya wee mee na ọ bụrụ na ị chọrọ ime ihe gbasara Igbo izugbe wee chọọ akwụkwọ gotesia ndị niile si na ha dere akwụkwọ Igbo na obodo oyibo egotecha m ha ncha ka m hụ akwụkwọ m nwere ike na-asụ ụmụ akwụkwọ m gaba n'ebe a mana onwe ihe na-efu anyị anaghị enwe ihe a na-akpọ mmadụ inwe nnọọ wepụta ohere dee ihe ga-adị na ihe ọ ga-abụ iwori ya ma na iji ihe n'aka onye ahụ dee ya ụpụghara na ọgba mbọ weta nnọọ isiokwu 10 maybe 5 or 10 chapters ọ depụtago akwụkwọ wepụta ya ozugbo ya akwụkwọ ahụ mma mbụzi ihe ga-arụtụ aka n'ihe dịgasị iche iche wee si na achọrọ m ide akwụkwọ ga-abụ onye na-amụ Igbo tụtụrụ ya ọ bụghị naanị na ọ ga-amụta basics maka na enwere ogo 3 eji amụta asụsụ anyị nwere ndị basics ndị a na-akpọ elementary anyị nwere ndị intermediate bụ ndị nke nọ n'etiti nwezie ndị nke advance ndị nke mụtagoro ya wee sị ka ha mụtazie ya ike na-asụzi ọfụma ya bụ na ọ bụrụ na ị tụtụrụ akwụkwọ ahụ ọ bụrụ naanị basics bụ na onye ahụ mụrụ ha sọsị come is bịa 1 is 2 2 is 3 ọ bụrụ na onye ahụ mụchaa ya kedu ihe ọzọ pụtara nụ wee sị na aga m ebido nke bụ na ọ bụrụ na ebido m basics words to know ndị otu ndị mbịa na bekee si kedu ka m ga-esi tụgharịa ya ka ọ ga-abụ onye amaghị ma onye ọcha tụtụrụ ya ọ mara na otu bụ otu nọma mbụ ọtụ maka na ụmụ akwụkwọ mụrụ abụ na-akụziche ha otu ihe ngara anụ bụ ọtụ na-asịkwa gịnị ụnụ amakwara ihe na-ekwu mgbe bịazi wee gbarie erughị ya ha wee mara na
asụsụ Igbo nwere ka ọ dị, na ị nwere ike na-asị ike, enwere m ike, mana mgbe ị ga na-ekwu bụ ihe ndị ọzọ ga na-anụ bụ enwere m ike. Onye na-amasụ kwesịrị ịma na otu okwu nwere ike ịpụta ọtụtụ ihe. O nwekwara ike ịpụta ọtụtụ ihe nwere ike ịgbanwa ntị. I wee gaa ebe a ga-asị gị kwuo okwu, nne na nna gị wee sị gị ngwa pụta ka ikene ndị be anyị ka ịgwa ha okwu, i wee kwubezie ihe ọzọ. Nne gị wee were aka ya isi wee sị ha biko na o nwere ka anyị ga-esi mee ihe a. M wee dechaa part 1 bụ basics. Part 1 ahụ bụ akwụkwọ n'onwe ya, nya ekwesịrị m igbopụta ya ọ bụrụ akwụkwọ kwuru onwe ya. M dechaa part 1 bịa na part 2 bụ grammar. Part 2 bụ mgbe ị ga-abịazi wee gbariwezie ya, kedu ka okwu a si pụta, kedu ka a ga-esi kwuo okwu a, kedu ka ọ ga-abụ nchọrọ isi na ọ nọ n'etiti nkwuo ya ọ bụrụ preposition, ọ ghara ịbụ na m kwuru ya ọ nọ oke na a ga-enwe ricom wee dozie etiti, n'ihi gịnị na ụda okwu ya bụ na ụda ume sotere ya, na ọ bụ na ụda ume sote okwu na-ekwe ka ọ ga-esi kpa agwa, na ọ bụ na mgbochi ume sote okwu na-ekwe ka ọ ga-esi kpa agwa. Ya bụ grammar. Wee dee grammar na part 2. Part 2 ahụ kwesịrị ịgba akwụkwọ nke ya na ọrụ onwe ya, dechezie ya. Ọ bụrụ na onye mụta asụsụ ma ọ na ha mụta culture, ọ ga-afịa arụ, maka na o nwere ngalaba asụsụ ga-abụ ịghọta ka ndị ahụ si wee nwee nkwenye, ọ ga-enyere gị aka ịmụta kwuo ihe asụsụ ahụ pụtara. Dịka ọtụtụ ụmụaka na-akụzi aha ha bụ Nweke, Nwafọ. Gịnị bụ Nweke, Nwafọ, Nworie? Anyị ga-akọwara ha site na ịkụziri ha na ndị Igbo nwere ụbọchị ahịa 4, na-ekwe ka ụbọchị ahịa ahụ si wee na-akpa agwa, na-ekwe ka ndị Igbo si wee na-akpọpụta ụbọchị ahịa ahụ. Na ndị Igbo na-asị na enwere chi, Amarachi, Amarachukwu. Gịnị kpatara na ụfọdụ ga-aza Chukwu, ụfọdụ ga-aza chi? Gịnị ka ha pụtara? Iwe kụziere ha maka ekperemchi ndị Igbo, si ha na enwere ha na-akpọ Chukwu, nwee nke a na-akpọ chi, na ndị Igbo kwere na onye ọbụla nwere nchi nke ya. Na-ekwe ka a ga-esi mee ya. Iwe gwa ha na o nwere mkpụrụ osisi Igbo na basics a na-akpọ ọjị. Ịbịaza na part 3 ahụ m dere maka culture, ebe a ka m kọwaziri ha nekwe ka ndị Igbo si ahụ ọjị, nekwe ihe bụ ọjị, nekwe ka ha si eji ọjị ekpe ekpere. Ya bụ cultural understanding. Iwe that part 3 ahụ m dere nwere ike ịbụ akwụkwọ n'onwe ya. Ya bụ na ihe a bụ ụzọ akwụkwọ 3 m tinyere ọ bụrụ otu akwụkwọ wee hara otu a. Ịbịa ugbu a na mba ụwa niile onweghị akwụkwọ eji amụ Igbo ha ka akwụkwọ aha. Ihe a bụ ezigbote nnukwu akwụkwọ. Dechezie ya wee sị na anyị ga-eme ka akara dị na ya, bidozie n'isi wee tinyebekwa akara, bido na mbido ihe ọ dị bụ 560 something pages. Atinyere ha niile akara ka 600 and something pages ka onwe ike wee bụrụ akwụkwọ ga-abụ onye tụtụrụ na ọ ga-akarị nke ndị US gọọmenti ahụ dere. Na ọ bụghị na-asị kedu akwụkwọ kachasị eji wee na-amụ Igbo akpọwara gị US gọọmenti. Na a ga-asị na onye Igbo dere ya, wee mee ya o wee bụrụ ọrụ pụtara. Mana ihe ga-ajụzi onwe gị bụ ọkwa anyị nwere ọtụtụ ndị Igbo họpụtago ugbu a, ị ga na-enezi anya sị kedu ka a ga-esi zụọ ya, kedu ka a ga-esi wee kwalite ya. Ekwesịrị m agbara m mbọ hụ na enwetara m Library of Congress control number. Ọ dị n'ime akwụkwọ a. Ihe ọ pụtara bụ na ịga na Library of Congress ị mara ebe ị ga-aga hụ akwụkwọ a. Na ịbịa na African Department na a ga-atinye akwụkwọ ebe ahụ, onwe ezigbo control number dị tupu akwụkwọ apụta. O nwere ihe dị iche na cataloging number bụ na ị catalogịrị ya tinye nọmba, mana o nwere nke bụ control number bụ na tupu akwụkwọ apụta na iwetegoro ya akara e ga-eji wee chọpụta ya. N'ọdịnihu na Library of Congress nwere ike archive ya onwe ezigbo control number, ka ọ ga-abụ n'ebe ọ bụla ị gara tinyela control number, akwụkwọ a naanị ya ga-enwe control number, nwe ọzọ ya na ya ga-ekesa ya. Mgbe mbọ wote ya tinye ya na ya. Ihe ọ pụtara bụ na o nwere ụfọdụ m ga-ezigara ndị Library of Congress. Ịbịaza n'ebe a, kedu ebe ahụ ndị Igbo bi? Atlanta, Texas na ndị otu ya. Enwere ihe dị iche iche a na-eme ebe ahụ. Funding ga-arụtụ aka na environmental, societal na ihe a na-akpọ county fundings, county works a na-eme. Na m ga-agba mbọ hụ na ọ dị n'ebe o kwesịrị ịdị museums and libraries. Ọ ga-abụ na ndị ahụ bịa, mana ngaghị ya bịa wee nrụta ọrụ ebe a were ya gụrụ akwụkwọ zigara ya, maka na ihe mere ya print on demand. Ya bụ gịnị na o nidiri ego, o kwesịrị na o nwere ndị ga-abịa so na anyị ga-egote ihe dị ka 50 wee zigacha ya ebe ndị niile. Ọ ga-abụ na ụmụ akwụkwọ anyị ọ bụ na nwa m na-agụ akwụkwọ na Harvard, ọ ga na library ndị Harvard, otu anyị nwere nọmba cataloging nọmba ndị nke ọzọ, o tinye ya ọfụ Igbo ozugbo, ọ ga ebe a were akwụkwọ ahụ na-amụ ya. Ọgba mbụ ọ tinye African languages, ọ bụrụ naanị nke Yoruba pụtara, ihe ọ ga-eme bụ na nwa Igbo ga-amụwazi Yoruba, maka na gịnị na Yoruba bụ ede available.
maka na ha nwee funding. So na ndị be anyị pụtakwu abụ na anyị fọndụ ya na nwere ndị wutere ya mana onye ahụ ndị Igbo ga na-ene ya anya ka anyị go ihe 50 ka ọ bụrụ na pọket Amarachi ka ọ bụ. Mana ihe m kwesịrị ime bụ ide akwụkwọ, kwesịrị omi na-ata afụ ka a ga-esi wee tụgasịsa ya n'ebe dị oche a n'ebe dị otu a. Ọ ndị Igbo kwesịrị ime ya mana ọ bụghị ụdịrị ha anyị nwe maka na anyị nwehụ institution for it. Ihe ọ pụtazi wee bụrụ gịnị na ntasị afụfụzi ọ bụza na o nwere ebe m ga-aza ezizata ego m ga-ewere ya gotekweda print on demand ka m nwee ike wee zigasị ya ebe m chọrọ iziga ya. O nwere ike ọ bụrụ afọ ole ma ole, ihe kwesịrị ịbụ ọnwa ka ọ ga-eme o were afọ 5 n'ihi gịnị na otu onye na-eme ya. Ike otu onye anyị kwesịrị irute wee jikọta aka ọnụ na oge nyere aka ka ihe ahụ na-enyere aka anyị na-enwe funding. Ndị gụrụ Igbo, ndị gụrụ Yoruba na-abịa ebe a dee Fulbright mmadụ ka ihe dee Fulbright ị ga-ahụ na onwe ha ebe ị ga-esi nwunye ya wee bịa dịka onye gụrụ Igbo. Mana ị gụọ Yoruba Fulbright ga-ewolu gị ịbịa n'obodo oyibo ebe a atinye gị na institutions ya bụ mahadum, ị ga ebe ahụ kụziere ha summer school ụmụ ihe ndị a ịbụziarụ Fulbright scholar. Ọ bụrụ na ịbụ Fulbright scholar any place ị na-atinye akwụkwọ a na-ewolu gị ozugbo maka funding scholarship maka na ịbụ Fulbright scholar. Ihe kpọbatara gị ị gaa na visa nwee ike ịjụ gị enye gị visa ozugbo maka na Fulbright nyere gị akwụkwọ na ịbụzi Fulbright scholar maka gịnị na ị gụrụ Igbo. Mana anyị enweghị ya. The US state government removed Igbo from Fulbright, enweghị Fulbright scholarship n'ihi na ndị Igbo adịghị serious. Mana Yoruba bụ ihe dị ebe ahụ. Ọ dịbụ ebe ahụ before ewepụ ya. Ọ dịbụ ewepụ ya. Ọ dị n'ọtụtụ ebe ewepụsịa ha. Why eji wepụkwana ya? Maka na ndị Igbo ekpọghị ihe. N'agbanyeghị na ndị Igbo nọ na mahadum ndị ahụ karịa, ndị Igbo akpọghị ihe. Ebe ndị ahụ anyị kwesịrị na-erite ewepụsịa ha anya ebe ahụ. Enweghị anyị na-akpọ ihe. Anyị na-eche na anyị mee ya ọ bụ na Amarachi mee ya after all. Ihe m ga na-eche eki bụ na after all Amarachi nọzi n'obodo Igbo kedu ihe m ga-eji wetara afọ na-achụfuru osi ụlọ. Edegoro m ndị Fulbright akwụkwọ azahụ m nke mbụ nderu ha ọzọ aza m ndị nke ọzọ sị m na ọ bụrụ ebe akụ kwesịrị bụ m dere ya ndị nke ọzọ. This is a different fight m na-fight. Adị m fight ya maka na achọrọ m ibi obodo oyibo ọzọ. Ebizi m n'obodo oyibo. Na-abụ na ihe gbasara bụ na ọ bụrụ na ọ gụghị ga agụụ ị gaghị achọ emepere onye ọzọ ụzọ. N'ọbụ na ndegide ọ bụ na onwe ka anyị si tinyezi akụ na-edezi atigidegide ha wee so oke ka anyị bidokwa ya ọzọ. Ihu na mmadụ ka ihe gụchaa onwe ike tinye akwụkwọ bịa ọ bụghị Amarachi ga-erite anya ama mmadụ onye nụrụ ọgụ ya. Mana anyị na-achọ ihe ọ ga-abụ na anyị nụsi ọgụ ka akụkọ a ga-akọ ka ọ bụrụ aha anyị nọ n'ihu ka asị yes I did this ọmụnwa mere ife a it's me. Anyị na-adịba selfish. Akụziri anyị selfishness. Anyị bụwe community people. Ọ bụrụ na anyị bụ ndị ọ na-abụ anyị bata n'ebe anyị na-anyasị kedu ka m ga-esi mee na onye ọzọ nwere ike ịbata rie uru ya uru ọgụ a nụrụ onye ọzọ bịa orite uru ya. Ọ ga-enyela aka ọtụtụ ihe. Nwere a lot of opportunities. Many ndị Igbo na-emesi ike. Ịbịa na medical environment here n'elu ihu ndị Igbo n'ebe ya ife ebe ndị Igbo nọgasịcha mana ndị Igbo ahụ n'ebe ahụ nwee ike mention nwee ike ikwu okwu na ya bụ onye Igbo chacha holy kedu ha na-akpọ ya weekend na ogbugbotigbo ndị Igbo. This weekend a bụ classic pụtara otu onye pụtara n'ime ya Wicked nke artist. Wicked bụ film film na-ewu ewu ebe a dịka ebido na anime dịka classic dịka Barbie Lion King na ndị otu ya classic animation ndị classics mana emegharịrị ya otu onye bụ the star art kedu afọ ya this girl bụ onye ojii bụ onye Igbo. Amaghị dị m abụghị mgbe mụ na ụmụ akwụkwọ m na-eme na-akụziri ha Black History Month nwee na-asị ya na Black History Month a na-achọ m kwunu chọrọ m ndị Igbo ndị nwere Igbo ancestry ebe a ha wee na-akpọ Yanis ọsọ na na-eme sports kọntụ na-eme gịnị ndị mụ na-amaghị ha na-akpọ afa ha wee sị m na that lady na-emere Wicked onwe ka o si gbanwezi aha ya onwe ka ọ dị na ọ bụkwa onye Igbo na-etiso mkpu. Ị na-ahụ ya ụzọ adụba na ndị otu ha. These are the people nọ na Hollywood. Na-asị kedu ka m ga-esi mee ugbu a na ọ bụrụ na m nwere nnukwu akwụkwọ a ugbu a nde ya I don't mind sending it to them free of charge. A na-afọwọdụrụ ha ndị ahụ niile bido trace wa ha wụzie nke a onye Igbo nke a na-asị na ya nwetakwara ihe dị otu a onye kwụtasị na ya nwetakwara ihe tupu ịmara ihe na-eme ụmụ fọndị na aha na-ewepụtasị for African disney ha mana ha na-atinye anya n'Igbo. Ndị ọzọ n'ọba anyị gụrụ Igbo maọbụ ndị n'ọba anyị na-akwado Igbo ma ndị n'ọba anyị na-eme tek ihe gbasara Igbo onye chọrọ isi na ya chọrọ ime asị ya ngwa bịawa na o nwere ebe a ga-atinye gị.
mana ọ bụ na anyị na-eme ya just singular no selfishness onye pụta ọma nchọzi ọgbọnzie gbasara ya kedu ihe gbasara otu anụ ugbu a gịnị gbasara mụ na Fulbright anọgoro m ebe a ọ ihe anyị ga na-enyo si kedu ihe m ga-esi na-ede akwụkwọ na-atọ m afọ for nothing mana ime ya onye ọzọ enwe ike tupu ịmara ya anyị adị iri ụdịrị ise dịrị nya anyị na-ebuzi ibu ruzie narị anyị tinyezi anya na anyị chọrọ ime heritage sustainability funding ndị UNESCO na-eme ya sọsọ ihe ha tinyere bụ ndị Igbo bụ ijele masquerade nke anaghị afịa arụ ka a tinyere na nke a na-akpọ heritage preservation ịbịa na heritage preservation in Nigeria ewepụtasị funding UNESCO will bring funding for you to bring part of UNESCO ga-eweta ego a ga-eji wee mee ya awa gaa n'ala Igbo niile ahụ na onye ọbụla na-ekwu otu okwu ahụ na anyị chọrọ ka anyị atinye atilọgwụ eme ya they will bring money atinye ya mana ịbịa na nke anyị naanị nke anyị gbara mbọ wee tinye only one single heritage in all of the things ndị Igbo nwere bụ ijele masquerade. Now ijele masquerade ahụ now bụ wee bụrụ tangible otu esi wee tinye dị ya ọ dị ka naanị tangible but this is a space for intangible cultural heritage ka tinyere naanị ijele. A place for intangible. That is where languages is supposed to come in. That is where imambem is supposed to come in. That is where rituals and all of those things. That is why the orishas and all of those, their own is recognized. Ebiani, I now hold different types of chanting. Mana nkanye ade here. The kind of heritage at here. Heritage sites. And they will go. I recognize ya and they will go for the maintenance of those heritage sites. They go do I will hana or home, Miri or home, I will hana Wuta Lake, I will home India. It is nowhere to be found there. Makana, we don't care. We just don't care. Even noble commissioner who will begin answering because happy good here. Imamado only na buy in happy na quarry and me hibo. I'm talking about Ndimu Hibo, Ndim Bagoto Wero. And I think he na aquari, Megari Igbo, happy child wouldn't may always be here. Why are they saying a Kohano Habagombo Bango? Has a Huna Oshikorike? I think I happy. Makana, you have to do other things. Obuniga survive quite don't do. So, because of Nayana bought some things, because we don't think far. I nature no nani immediate gain. Nwere ọtụtụ ihe nrita dị n'ọdịnihu nwere ntiti orienta ndị ọzọ nwere ike irita mana n'ihi na ya akpọghị ya mkpa ụzọ ahụ niile emechie onye gụchazi Igbo ọ bụ na nwa mgbele secondary school ewughị ya ka o wee kụzie nkụzi ihu na o si na alụ Igbo pụtagodu self the person have no space you can't walk anywhere mana o nwere ka anyị ga-esi mee ya ihu na ịpụta you can do any onye ọbụla agụrụ Hausa nwere ike iru na BBC Hausa nwere ike iru na institutions here kacha na ndị Hausa na ha aga njem mana ịbịa na real curation ha mere ọfụma abịa ha na African language ọkacha Igbo rutere aka na Nigeria si na-enwe 3 languages that represent ka ngwa na ugbu a 2 languages ka Nigeria na represent Hausa and Yoruba in all of the diasporic spaces mfugoro emere curation bụ Hausa and Yoruba enweghị Hausa Yoruba Igbo ebe ahụ ndị Igbo nọkwa ndị Igbo kwere ike iso na ndị na-etinye ihe na n'ọrụ mana it doesn't count. Ọ dịkwa egwu nke bụ eziokwu bụ na ọrụ ebidogo. That's the only positive thing m ga-ewepụta from ihe anyị na-ekwu na ọrụ ebidogo and ana m ekene gị na mbọ ị gbara ana m ekene gị na mbọ niile ị gbara ana m ekenekwa ndị niile nyere gị aka anyị na-ekene ndị niile nyere gị aka wee mee ha anyị mere ma ndị wetara nke ha wetara ma ndị wetara ihe ọbụla mmadụ wetara ọ bụrụgodị na o nyere aka taịpụ ihe o nyere aka nweta this file nweta this information nweta this data nweta ihe ọbụla onye ọbụla mere gị assist n'ihe ị mere anyị na-ekene onye ọbụla I believe na ọlụ anyị lụrụ Igbo akwụkwọ anyị delụ ọ ga-ejeta aka and ọ ga-amụpụtakwa ihe ọ ga-amụta ihe so that oge ọ ga-abụ oge ga na clock ebe 75 years na-ahụzi hụ ndị ọzọ demegoro maka na foundation ile
upon nke ndị ọzọ lere in the past amụtago ihe enwezi another level enwezi level a na-ekwukwuzi okwu na enwe gịnị ka na-abịa AI na-eyuzu kuzi Igbo eme some things ebe anyị na-agatere aka mana anyị ebidogo mana ihe i kwuru o wutekwara m nke isi na ada ahụ akwụkwọ ndị Igbo na library dị iche iche na ụlọ akwụkwọ na obodo oyibo ị ga-ajụ onwe gị a na-ahụ ya na library dị by anyị aka nwee library onye ka ị ga-eje o wee bụrụ na ọ dị ịghọtago library dị akwa be anyị ọtụtụ akwụkwọ na-enwekwa bụ anyị ka m si azụta ya mana most of those books bụ ihe ha na-akpọ out of print ha nọghọzi ya dịka m si kwuo maka haji ọkụ lecture enwere m haji ọkụ lecture ngote nchọwa chọta Ikenga journals okike journals Ikoro journals egotere m ihe ndị a mana ọ fụrụ m ọtụtụ ego so ịgwa gị eziokwu bụ na dịka isi kwuo ekwenyere m na ọrụ ebidogo ekwenyekwara m na o nwere ndị na-agbakwa mbọ ọ bụghị naanị akwa ka anyị ga-ebe o nwere ndị na-eme ihe otu nke ha aka nke ha ruru o eziokwu na ha nwere ike ha amaghị ka ebe mgbọrọgwụ nsogbu rugoro mana ha na-eme nke ha maka na ọkwa tụpem ka osimiri ji apụta o nwere ndị na-agba mbọ n'ụdị nke ha nwere ndị na-agbakwa mbọ na ihe nke ha na-eme dịka anyị si kwuo na mbụ ọ na-abụvu isuo Igbo na-achịghị ọcha na-agwa gị kedu ị na-eme mana ugbu a ma ndị na-amụta ma ndị mara ka esi asụ ya ma ndị na-eme mana ịma na o nwekwara ka ihe ga-esi dị onwekwe ka o si tinyekwa ụkwụ ihe adịghị mma sikwa na ya na-apụta ọ makara a na-akwado ka anyị bidokwa wee kwalitebe be anyị ka anyị bido webe this mass influx of ndị dibịa na ndị eze nwaanyị amaghị m ebe nke ahụ si oju ebe niile tupu ịmara ihe na-eme ha hapụzie ihe kwesịrị na-akọ kọbazi mewezi ihe ọzọ ugbu a ebidogo na Anambra wee na-achụfụsị ha tupu ịmara ihe na-eme anụkwa na o nwere ihe na-eme gbasara ma culture ma heritage ọ bụkwara ihe ọjọọ ọzọ ya ahụrụ m ihe iwe wee sị anyị nọkwara kemgbe na-ekwukwa okwu Igbo nwekwa ebe hụrụ ebe m hụrụ ọkụkọ gaa n'ime mmiri obodo na-aṅụ wee na-awụnye ọbara n'ime ya wee kuo tibe mkpu oke ite na ọgbụgbo tigbo ahapụzi ihe kwesịrị ka ọkọbazi ihe ọzọ tupu ịmara ihe na-eme onye ọbụla ebute isi nke a na ya anachiwego culture anyị na anyị na-anachizi na the root going back to the root ihu onye ahụ eme going back to the root iburu ọbara na-efesasị ebe niile ebe ị na-eru unyi ebe ị na-go back to the root igoro cabin biscuit igoro Fanta ị gasị na wọta si nya bidozie mebiwekwa ihe nwa na-achọ idozie nya mụghọzi ọ ndị uchu ego dị ka a na-ere akwụkwọ gị akwụkwọ a ịbịa na Amazon nọ $55 mana enwe Kindle version nwekwa nke ihe ntinyere na seller for ndị be anyị chọrọ access ya bụ just 15,000 naira so atinye home $55 ebe ahụ mana ọ digital version ịbịakwa na 60% ihe pụta na ya bụ ndị Amazon nwe ya ndị Amazon woluzie ya ha esikwa na nke ahụ bụ 40% wepụza production money so each of the books m dere nwekwa ihe na-enweta na ya ọdụgwụ ka ọ bụ $10 each of those $55 hụ ya so akwụkwọ nsogbu adịrọ aka chukwuru n'ihe na-eme and then nke ha na-akpọzikwa ancestors na nna anyị ha aka ha dịkwa n'ihe anyị na-eme anya ha na-ahụ ihe anyị na-eme and obi dị ha mma obi dịkwa Chukwu mma so ọ ga-akwado gị maka na ọnwa ọlụ ọ ga-abụ mmadụ na-alụ ịma na ọlụ bụ ọlụ eziri ya ezi ike ahụ zikwa ike ofu chi ahụ nyekwara gị ike eji wee na-arụ ya pụtara na ọ dịkwa mkpa ọkwa a ga-amụ akwụkwọ a n'ụlọ akwụkwọ n'ala Igbo a ga-eji nwa akwụkwọ a ga-eji nwe na-akụzi ihe na ụmụ akwụkwọ na akwụkwọ n'ala Igbo a ga-eji nwe ya mana ọzọ bụ na ịba na be anyị hụkwara ọtụtụ akwụkwọ ndị be anyị ji amụ akwụkwọ nke na-agakwara ha ọfụma nnọọ dịka nsi kwuo so a ga-eji nwe ya mụọ akwụkwọ a ga-eji nwe ya tinye ma na hotels maka na agbara m mbọ hụ na ọtụtụ ngalaba ọrụ na-akọvara m ya ịbịa na medical vocabularies nke bụ na ndị na-asụkwa Igbo anyị nwa na-asụkwa Igbo amachaghị ya atinyekwa emekwa m research chọpụtakwa ya
tinyechakwa ya ebe ahụ nke ọ ga-abụ na ịbịakwa na ndị translators na oge nyekwere ha aka, ịbịa na ndị language scholars na oge nyere ha aka, ịbịa na ndị nọ na medicals achọrọ ịkọwara mmadụ ụdịrị ahụ na-ayị ya na oge nyere ha aka, ịbịa na ndị na-akọ ọrụ ugbo na oge nyere ha aka, ịbịa na ọtụtụ ihe m tinyere na ya gbaa mbọ hụ na ọtụtụ ndị mmadụ nwere ike iji ya wee mere ihe, ma ndị nọ na midia ma ndị nọ oge nyere nnọọ ọtụtụ ndị mmadụ aka. ị na-akwụkwọ ndị ọzọ ndị mmadụ degoro maka ihe Igbo, akwụkwọ niile degoro maka ihe Igbo, ọ na-enwekarị aha a na-akpọ ya maọbụ gịnị Igbo, nke ọzọ Igbo, nke ọzọ Igbo, mana gị wakpọrọ nke gị Igbo. O nwere ihe kpatara ya? O nwere ihe kpatara ya. Edere m ya Igbo, ịbakwa n'okpuru ya ị ga-ahụ na akwụkwọ ya aha ya tokwara ezigbo ogologo site na ka ndị ọzọ si. Edere m ya A Beginner's Guide to Learn How to Read, Understand, Speak and Write the Igbo Language. Mana ihe nji wee deri ya Igbo nnukwu otu aha bụ nọọ ihe achọrọ m ka onye okwu ya ọhụ Igbo, ọ bụghị A Beginner's Guide gbobotigbo. Mgbe aza n'okpuru ya dee ya bụzi onye n'ezie ya anya ọfụma ọhụzi ya gịnị ka akwụkwọ a gịrịga eji eme. Ntinyekwa ya na atinyeghị m ya naanị na African books na Amazon. Ebe m tinyere ya bụ Skills and Education Learning. Kpatara within 2 days ọ pụtara nsi wee kwa ya ka achọrọ m ka ndị mmadụ hụ ya. Enwere ọtụtụ aha na mana ịbịakwa na itinye akwụkwọ ma na Amazon ugbu a n'anya n'okpuru ihu na suggestivity a ga na-enye gị bụ Portuguese, French, ndị na-amụ China, ndị na-amụ akwụkwọ hacha French na ọ dị n'okpuru ya. Ebe a ka m chọrọ ka ọ dị. Achọghị m naanị ebe tinye ya naanị Igbo ka ị ga na-ahụ nwe ihe ọzọ. No strategic, anyị ndị strategic anyị ya wepụtere ya anya, kpachapụ anya wee na-akpọ aha anyị ebe anyị kwesịrị ịkpọ aha anyị. Ọ na-amị mkpụrụ otu o kwesịrị ịmị mkpụrụ. Ya bụ na ịbịa na be anyị nwere ọtụtụ akwụkwọ enwere, mana oge ụfọdụ onye bịara abịa maọbụ onye nọ na Lagos na Abuja nwere ike onye ahụ were ya ọma. Enwere ọtụtụ akwụkwọ edere be anyị bụ naanị Igbo, onweghị bekee batara na ya, mana nke a bekee dị na ya, Igbo dị na ya, maka na emere m ntụgharị nke ọ ga-abụ na nsi onye na-amụ Igbo na Amarachi pụtara grace, nsị ya na ọ pụtara grace of God ma ọ pụtara grace of your chi, wee sị ya na chi onye ahụ gụzie ọma na chi abụrụ naanị God na o nwere ihe chi bụ onye ahụ agụọ ya ghọta ya. Ya bụ na enwere m ọtụtụ ntụgharị na ya. Onye ọbụla onye na-asụ Igbo rịkụrịkpụ ma mụ onwe m dere ya nwere nke m ga-edowe na-enekwa anya na ya, maka na otu m si dee ya abụrụ otu m si m ga-eji na-ekwu okwu. O nwere ihe ọ ga-abụ na m na-achọ njekwe na ya, achọrọ m ka ọ bụrụ an archival material. Ihe nwere ike ọ bụrụ na ọ na-anazi ana dịka isi kwuo, aga m adịcha ndụ wee nwụọ na a ga-eme ya archive. Ọma mbụzi ihe a ga-abịa etufuo na ọ ga-abụ ihe a ga-archive n'ihi na o nwere uru ọ bara. O nwere materials ọ ga-abịa idecha, ọ bụrụ archival materials maka na onwe ihe ji eme, mana o nwere nke ọ ga-abụ ọ bụrụ na a na-achọ ihe a ga-archive tinye ya bụ digital na a ga-etinye ya ka onwe ike nọrọ n'ọdịnihu. Nnọcha biche n'ụwa nwụọ n'ọdịnihu ụmụ m ga na-ahụkwa ya. Ọ ihe nji wee mere otu ahụ. Ọ magburu onwe ya ka magburu onwe ya. Daalụ nne. Debe anyị unu anụgoni ya unu anụgo ya, ewepụtagola anyị ife anyị ga-eji wee nyere onwe anyị aka. Priscilla nwanne m nwaanyị, ndewo. Ịnụla anyị anụla m ya and when I'm always proud to hear her, you know. It's very inspiring because you see iwepụ anya na just me to ọha is what we that strength and that power we are looking for, that economic, you know. Onye ọbụla gara nga ha mechi ụzọ na-akụ ekwere na mmadụ emepeghị ya. Meanwhile, opportunities juru ebe ị nọ, ị ga-ericha ihe niile. Other people, now ụmụnne gị, even if you wetara ụmụnne gị, at least other members of the community, we rise by lifting. Mom, I don't understand. And the thing is, more in a happen naanị gị nọ ebe ahụ, which means aga na meeting naanị gị ga na-ekwu okwu.
Meanwhile, ndị ọzọ pịrị eziokwu I don't na-ele ihe anya masị ihe awa ara ka gịnị naanị gị nọ na meeting ndị ọzọ ji atọ anọ ị na-ekwu okwu ha na-anụ ihe ị na-ekwu because ndị ọzọ olu ha dị stronger than yours. You cannot be one person can never be stronger than 4 persons. And all exactly this abụrụ ihe naanị ego. And I think when people attach themselves to causes that are stronger or bigger than just financial or maybe something that is a higher calling, the way they operate, you will just know. Because in Diego, if they just see one extra $10 than Kiana, the one they are collecting, they are okay. But somebody with a higher calling is thinking how to move a cause. I know MG like how to one in one Amarachi, how you are doing your things because Odika you are attached to a cause and you keep doing yes you roll at that level you wake it comes weak, but you are not doing it. Now, Hogi, you are doing a lot of things. I follow you by the way, and I'm a grateful. Daalụ. I think that what you are doing is to put us on the map. And now more than ever, we need to begin to empower people. And Biko, as we're doing consistently, all our brothers and sisters who also studied Igbo or wanted to go through that line, can I line up from from a place of calling? How can I, keep giving value to the traditions, the language, the identity? Ọbụrụ studycha gị ga-ekpuru ala na-eche ihe mmadụ gị nye gị ịghọta o nwere ihe kwuru yes studycha Mandarin ịghọta ha studycha mmadụ ga-enwe value value ndị be ha nyere the Mandarin ka ha na-eji eweta value from it. You will not ndị asụsụ ọzọ will not come and give you value. It's you that will give value. exactly I went to school 2 years in the East. What did I experience? One name wine. Do you know that in that school in the East, it was in Umuahe? I was coming from Lagos. At the time, before we had one other student coming, I was the only Lagos student in that school. I was struggling with my Igbo, still struggle to speak to people's level now. But in Mana he gidegi na asụ Igbo, ha nya gị scapula n'olu, gwa gị sị ị na-asụ vernacular. Ị ga-eyi ihe ha for one. Gidegi 2 times, ga-eyi ya for, depending on if they keep catching it periodically, that becomes a permanent neck. West, Hana asụsụ ha nobody wore scapula. Ọ naanị na East ka m hụrụ na ha na punish ndị mmadụ from ịsụ asụsụ. And I'm sure people that were in, I don't know if other people had these kinds of experience, but I did. And you can imagine me now that my father sent me there to go and learn Igbo. Meru ebe ahụ ndị na-asụ ya scapula n'olu. Ma sị ọ dịka I will stick to my oral punishment. These are the kinds of things that we need to start, fighting against. See, we need to get back our identity. We need to get back. I wish I can speak it as fluently as I can speak English, but again, I can't say my own is bad. We need Can to. I hike? Jisike. Yes. Echuka, Oh no, ndị be anyị. Oh, really? We need to promote this book in every way we can. Yes. We need to manali Igbo mana obodo Igbo. Ọ bụ na obodo Igbo ị mara ka ị esi mee ya. Ọ bụ na ị chọọ igote 2 or 3 or 5 igoro na ebe a ga-esend na ebe ị chọọ ka esend nka maybe let's say na ibi na Texas or na ibi na California or na ibi na Ireland ebe ọ bụ na ibi n'obodo Igbo isi na achọrọ m igo na anụnwa a ga-esend nka to school a send nka to school a send nka to school ebe enwecha library ka a dobesia ya ebe ndị be anyị ụmụaka a na-amụ n'obodo oyibo bụ ụmụ ndị be anyị ga-ahụ ya wee nwekwanụ ka ha ga-esi gụọ ya then ndị ga-egotekwa na-egotekwa nyekwa ndị mmadụ n'aka. Every family, in my opinion, every family bụ Igbo family bi n'obodo oyibo needs this book in their house. Every family bụ Igbo family. So I would end up to 1 million Igbos bi n'obodo oyibo. I'm na eru 20 million. I would end up to 1 million Igbos bi in America and the UK put together. That means this book should have at least 500,000 or 300,000 sold in less than a year. And all possible. But in high game, I gave you what I call Bawamba, what I call Tuvono. The same way they promote our artists, Flavor Tia Gumarama, and I boy everywhere. And they promote here, and they kumaka ijele.
enwe comedian make content and etu ya na-epush ya ofu otu akwa ga-esikwa na-epush kwa ụdị ha maka nke a dị mkpa karịa sef maka nke a foundation anyị onye ọbụla need iwere akwụkwọ a tinye ebe ọbụla ị na-aga tinye ya n'ihe ọbụla ị na-eme ịbanye na Facebook ide about it otu anyị si ede maka Messi Ronaldo ndị na-agba bọọlụ ma ndị na-eme different things otu aka isikwa na-ede maka nke a anyị ga-erugo oge anyị ga-ebido tekibe ihe dị mkpa seriously kpọọ ihe ọbụla bụ mkpa kpọọ ya mkpa ịwere akwụkwọ itinye ya forget ya onye dere ya this is not about her it's about the purpose it's about asụsụ Igbo it's about promoting our language ama mmadụ onye bịakwutere goro mụ na this Kunie media sị m achọrọ m ịmụta ka esi asụ Igbo I want to learn how to speak Igbo I don't know this language ofu n'ime ha gwara m sị m na mama ya makwa asụ Igbo kama na a mụrụ ya na Lagos before ruo 10 years abụrụ ya gawa America so ọ ka na-amụ amụ and the worst part of it bụ na ọ chọkwana ka ọ sụtụ obere mama ya na-amụ ya amụ so sometimes mama ya chi echi ọchị mama ya sị ya mama ya were idea lapụta ya lati ya gwa ya ihe ọ ga-abụ ọgwụ ya sị ya kwugodi sụọrọ ya Igbo sị ya kwụsagodi ya n'Igbo ụmụ ahụ mepe ọnụ kwu na-arụ onye n'oge ekwu mama ya dapụ n'ọchị mama ya wezi emere comedy so ọ na-akọrọ m ya sị m gị ka a ga-emekwa n'ihe a nsị ya just na-etinye ya n'ihe anyị na-eme ọ bịakwara ebe a ka anyị na-ekwu okwu mana I can imagine how she felt ka ọ gara Amarachi ka ọ na-ekwu okwu for 15 minutes n'Igbo ọ sịrị oyibo at all but that is the only way to learn it so anyị need ịkwado ihe anụ maka o wee nwee ike inyere anyị aka because the more our language is traveling the more our people are speaking our language the more relevant and influential we become in this age in this world and the more relevant we become the more opportunities we will have the more opportunities we will have the bigger economy we are building and that economy will trickle down to Ala Igbo not just that it will attract ndị na-awụ ndị Igbo to Ala Igbo otu esi emedeti December ndị mmadụ eju na Lagos ekwesịghị inwe level anyị ga-abụ olu anyị promote go culture anyị ofuma nke bụ na ị ga-afụ nwa Portuguese ọ mara asụ Igbo ọ na-eme something n'ala Igbo onwe festival a na-eme n'ala Igbo ọ sị na ọ ga-eje ọ bata ebe ahụ ọ na-ana ndị mmadụ aka jiri akwa ndị Igbo because all like a culture anyị mana how much we have sold this culture the same way Chinese people have been selling their own ije obodo oyibo Chinese restaurant ije America nke ndị America bụ movie na music e were gị asa anyị isi anyị amazi nke bụ nke anyị na nke bụ nke ha sef because anyị na-emekwa nke anyị na-etinyekwa nke ha n'ime ya you know it's the same way we're supposed to sell our own and the language is #1 vehicle so this is so important that's why nje kene onye anụ anyị na ebe a Amarachi because mbọ ọ na-agba ọ kọwara gị ọfụma ịghọta na ihe ahụ ihe eji ike mmadụ eme another thing anyị ga-emekwa bụ na ị na-anya na schools nọ n'ala Igbo ị na-anya na families nọ n'ala Igbo you may encourage to buy it by the grace of God very soon a ga-enwekwa n'otu a ga-esi mee ka ọ dị na bookshops nọ n'ala Igbo not just na internet ka ọ dị na bookshops nọ n'ala Igbo ọ bụ na enwe ga like ime partnership of any kind say that will be better onye asị biko ka m ga-esi mee ha ka m partner with you ka m print here some ka m print here 100,000 units or 50,000 units jere ya n'ala Igbo akpa anya akpa kwụ ka a ga-esi mee ya onye were agadowe na bookshops n'ala Igbo ka ọ go around ọ kwesịrị ịdị ka Bible ya ka m ji wee jụọ ya ajụjụ ahụ m jụrụ ya sị ya ka ihe ji kpọọ Igbo mụnwa fụli na ọ dị intentional ilekwanarị anya the first thing that appear to you bụ ihe a gbasara ndị Igbo that's the impression if I dey gafe oche no history himself ọ gbazia go ihe dị n'ala ya wee fụ nọ maka ịmụta asụsụ Igbo so it makes it even more attractive it's proper brand actually and I salute you for this effort so mma ajụkwa ajụjụ ọzọ before and you put more things I get about this book because it doesn't end today. It doesn't end up this space. We are going to make sure that we do everything we can to put it out there, and it should go beyond print. It should go beyond print copy. It should go beyond even the ones that will be on Kindle. I think we should look at how to expand this into a software that people can use to learn Igbo language because all the data and resources that we need is already contained in the book. And I'm sure this book is already in soft copy, like in where they are somewhere. So now just copy and paste. It's in anime,
ihe ọ bụla a chọrọ iji wee mee ihe a ga-eji nwe America a ga-eji nwe mee game a ga-eji nwe learning software a ga-eji nwe mee even if you get almost soft dictionary ụnụ ma ihe na-akpọ Nkata. Anytime I look at Nkata na-ajụ kedu mbọsị ndị Igbo ga-enwe ụdị ha anụnwa ka bụ ịbata n'ime the software na-afụ ihe ọbụla gbasara ihe ndị Igbo and n'ime enwe English dictionary n'ime Nkata. So ọ ga-adị mma ka anyị nwee nke anyị, and this becomes one of the resources that we can use to build it. So ọ bụrụ na ị dị interested, ọ bụrụ na ị na-enwe this kind of thoughts, this is an opportunity for us to bind together, come together and see what we can build together, because this is the generation that changes things. And if you do it well, if you brand it well, if you make it effective, if you sell it well, there's a lot of money to be made. Now, one day money has steady. The diaspora market is massive. It's massive. I hear when I made off my banner there. Ego na put in millions of dollars. But people are that water these things. You know? People are that water these things. But I did the idea in where I game about this book. Just request the mic and come in and share with us. But while I'm waiting for you, I'm actually maka family. Family anyị ọ na-abụ nga Enugu ifere na-eme mbata na be ndị mmadụ ụmụ ha na-asụrụ m Oyibo. Ya kedu asị m fine. Nke ọ bụla ikwu asị gị ọsọ nke ọ bụla ikwu n'Igbo ọsọ ọlụ gị English. Ikwuzie nke dị too confusing for ọ na-enezi gị n'anya ka gị na-agwa nwa Russia. So kedu ihe ị ga-agwa parents, kedu ihe ị ga-agwa ndị nwere family about how to inculcate this culture of ịkụziri ụmụ ha Igbo? You know, when the name that she was safe of mom kagis kuzi wuru mo. Ihe ga-agwa ha bụ ha gbawa mbọ ka onye ọbụla na-agbazi agbawa mbọ. Enwere nwatakịrị na onwe ya na-akụziri Igbo ugbu a. O siri ike maka na mgbe ha togidere ọkacha ha bụrụ teenagers, isi ha sowe Igbo na afịa arụ. Ọ na-ebido mgbe ha dị obere. N'onwe ndị na-esi ya ịhụ na o bidoro ugbu a nwatakịrị ya ka dị obere wee na-akụziri ya uji kwere ya na-eme kọntent. N'agbanyeghị na o ji eme kọntent, ị na-anya ịhụ ka ya na nwunye ya na-eme ya ọ dịghị ihe wee na ọ bụrụ na gị onwe gị amaghị asụcha, gbaa mbọ hụ na ị mere ka ezinụlọ gị bụrụ ebe a na-asụ asụsụ be anyị karịa. O nwere ka mmadụ si amụ asụsụ abụghịkwa naanị mgbe ị bịa tụkwuru anọ wee sị gị come is bịa dị. Ị nwere ike isi n'egwu. Ana m abịa nkirie ihe onyonyo ndị Asia. Ana m abịa nkirikide ya chefuo n'asụsụ ha ka eji wee mee ya, mana ana m esokwa ya bụ ihe onyonyo. Ekirichezi m ugbu a ana m akirichezi Chinese film eji naanị Chinese, Oyibo adịrị ya, emeghịkwa translation na-ekiri ya na-aghọta ya, n'agbanyeghị na adụmanụkwa ya ha na-ekwu, na-eso ya nnọọ, na-eso both the picture, na-esokwa the storyline, na-eso nghọtasịa ya ọfụma n'agbanyeghị na ha naghị asụ ya n'asụsụ anyị. Ọtụtụ n'ime anyị na-emekwa ya. Ịkwuo Korean film, ọtụtụ n'ime anyị na-ekiri Korean films. O nwere mgbe ị ga-ekirigidezi ya ma mmazi na Korean film ka ị na-ekiri, ị ga-eche na ha na-asụ Bekee mana ha na-asụ Korea. Ọ ihe ụbụrụ gị na-eme ya. Surround yourself, ga-asị nne ya nna na-akpọ egwu Igbo, na-agụ egwu Igbo. Ịnọkwa itinye ihe onyonyo gaa na YouTube, nwere ndị gị ahụ tinye ya, n'agbanyeghị na o nwere onye na-egiri ya, tinye ya otu ahụ, tinye ihe Igbo. Ịnọkọta ịchọ nnọọ ihe gbasara Igbo, tinye ya n'akụkụ gị, na ọ ga-enyere aka be gị abụkwa that environment mmadụ nwere ike isi na-amụta ihe. Ọtụtụ n'ime anyị mụtara ka esi ekwu okwu abịaghị ọsịba anyị ngwa mee nke a, ngwa this that. All environment ịnọbụ ihe kụziri gị ka isi ekwu okwu. Ịnọrọ n'ụlọ akwụkwọ, ịnọrọ na be gị na ndị gị na-egwu egwu. Ọ bụrụ na ime ezinụlọ gị ọ bụrụ ezinụlọ Igbo, ọ ga-enyere aka ndị anaghị asụcha ma gị onwe gị ana-amụtakwa. Nwere ọtụtụ mgbe na-ede akwụkwọ a, ịgwa gị eziokwu, nwere ọtụtụ ihe m mụtara n'agbanyeghị na ana m ede akwụkwọ, mana o nwere ihe m mụtara ka m na-ede ya bụ akwụkwọ. M nwere ike otu ụbọchị ọ bụrụ naanị otu okwu ka m na-achọ ihe a na-akpọ ihe dị otu a, aga m megide nchọpụta jee na archives
ndị Library of Congress jee na archives enwere na archives digital archives na-achọ ka mma m nwee pre-colonial book mkpọrọ ya ihe dị otu a aga m anọ ụbọchị ahụ niile so naanị otu mkpụrụ okwu ka m na-achọ ka m nwee ike gbaa mbọ hụ na ekulitekwara m ihe nwụgoro anwụ chọta okwu ahụ ntikwa na ya mụtakwa nke ahụ ịhụ ya mgbe m na-ede akwụkwọ gaghị bụ mbatazia na klaasị ebe m na-akụzi nkụzi na-akụzizi n'agbanyeghị na agụchaghị m Igbo na-akụzizi Igbo gara ụmụ akwụkwọ ma na-ekirizi m maka na mgbe m bidosi ọfụ ọ bụghị ka m si na-akụzi ya ka m bidozi wee na maka gịnị na mgbe m na-edekwa akwụkwọ abịa m bidokwa gụọ ọtụtụ akwụkwọ ma nke ahụ US gọọmenti dere n'agbanyeghị na ha dere ya n'olu ndị Mbaise enyere m teknik ha ji wee prezent ha ji wee depụta ihe gbasara grama n'anya na teknik ahụ nke na ndị bụ diplomati ha bụ ndị ọcha na o nyere ha aka wee sị ka m mụọ teknik ahụ ka m ngụgodi teknik ahụ hụ ka m ga-esi tinye ya ka o nwee ike nyekwe ndị ọzọ aka nsi na ya tinye mụtakwuo teknik ịhụgị nje chọọ ka ndị Mandarin kedu ihe kpatara ma ndị bai ma ndị Germany kedu ka ha si eme nke ha nwa ọtụtụ ihe nyochasịrị mụtasị ọtụtụ ihe kedu ka ha ga-esi dịka isi kwuo nchọ iji akwụkwọ wee mee app onweghị ihe just jiri ya mee app ọ bụgoro app nọrọ onwe ya app ime Igbo nchọrọ itinye ha na open book ihe m ji merie otu a bụ na ọ ga-abụ in the future na ọ bụrụ na enweta funding enwere ike were ya mee ya ọ bụrụ open access book nke gọọmenti nwere ike ime na-ahụ ya ya bụ na ihe m ji merie ya bụ na ọ ga-abụ uru n'ọtụtụ ihe a ga-emenwu dịka isi kwuo ọ bụkwa na language learning site ọ bụkwara ihe a ga-eme nwere mgbe ọ ga-eru onwe ozi ugbu a mụ onwe m dere ya enweghị ozi kọpị n'ọzọ a na-egozi ya ego maka na enweghị m ụdịrị funding m ga-eji wee bupụta ya otu o kwesịrị na dịka isi kwuo nwere ike n'ọdịnihu anyị enwee Nigerian publisher enwe ndị nke a ga na-ekesa na Nigeria niile mgbe ọ ga-eru ma ebe a nọ enwe publishers ga-abata si ngwa ịbịa na Amazon aha anyị nọ ọ bụrụ na ị chọrọ ide akwụkwọ asụsụ naanị asụsụ ga-adị ya nke na achọrọ m itinye akụkọ ifo nne m ochie kọrọ m ndebụrụ Amazon ekwughị enye m ohere ha sị na ọ bụrụ na ọ bụghị Swahili na ụfọdụ asụsụ ị gaghị atinyenwu ihe gbasara asụsụ anyị ebe ahụ na ọ ga-abụnata by language ka anyị echigidere ọnwụ enwetagodi ya ọ bụrụ na ị na-ahọrọ akwụkwọ ọ bụ kedu ụdị akwụkwọ ị ga-ahọrọ English ihe niile a bụ systems atinyere ka asụsụ nke ha wee bụrụ mbụ na mbụ ya bụ na nne na nna gbaba mbọ ọ bụrụ na ị naghị asụchanwụ enyela nsogbu nwa ọtụtụ n'ime anyị anaghị asụchanwụ ị na-agba mbọ mana ya gụọ ga-agụ agụ ahụ ọ na-agụ ga-eme gị ijiri ya na-erijuzi afọ agụ ahụ ọ na-agụ gị enye ya nri ọ chọrọ nri Igbo inye ya asụsụ Igbo inye ya ekike Igbo inye ya omenala Igbo ejirimara Igbo mgbe ị nyegidere ya ịhụ na n'ọdịnihu mgbe ete ha aka ị na-asụsụ Igbo karịa ka isi bụ eme ya ebe a ka m ga-eweta na isi njedebe nke taa biko na ka ikwuru ihe kịta you just sounded like ndị Igbo broadcasters na-ege eme nọ n'ụmụaka na-ekelesi dịka ana m ekele unu niile dịka isi kwuo wee kwuo ndị niile na-enyere aka ndị na-enyere m aka ndị na-agbakwa mbọ na ụzọ nke ha ndị kewapụtara dịka otu anyị na-eme Kunie Media ana m ekenekwa gị maka na igbu wepụtara ngalaba nwere ike na-ekwu okwu gbasara anyị ana m ekele gị kelesi ike na-ekele ndị na-ewepụta ohere sonye n'ụdịdị ihe a maka na o nwere ihe ọ ga-abụ ọ bụ na nsị na taa achọrọ m inye mmadụ 50,000 ihe ọ bụkwa ihe ọzọ a ga na-eme nsị na Kunie Media taa m ga-apụta isi na-asị ka anyị nwa ya izu na-abịa ka ịhụ anyị sị na a ga-enye mmadụ 50,000 ma a ga-enye mmadụ 50,000 ihu na ihe ga-anọ ebe a 1,000 people maka na agụụ dịkwa ị na-ahụ ya na ndị mmadụ ga-eju ka emike wee kesaa ego mana ịbịa sị ha ka anyị kwuo maka asụsụ Igbo ka ekwuo maka ihe ga-enyere anyị aka ịhụ na ndị ga-abịa agha ọ bụrụ na a sị na ihe m ga-akpa ebe a taa ga-abụ ihe gbasara Two-Face na nwunye ya na nwere secret nchọrọ release ihe gbasara Two-Face na nwunye ya onye ọbụla bịara ebe a ga-amata ihe public amabe ihu na ihe a ga-adịgodo ebe a ugbu a
na ha ma ọ ga-ebu bụrụ na ego esi ka e kwuo maka ihe a na-akpọ genitals nsị gị ha nsị genitals gị ụmụ nwoke na ụmụ nwaanyị fụ nkịta bipụ eju ebe a niile na ha so gossip na mgbe otigbo na-enye anyị aka ya bụ na aga m ekele unu nwa bụ ndị na-ebe ọkacha ndị bidoro na mbụ nọgide ruo ugbu ana m ekelesi unu ike makwa unu nwa ka anyị ji aba maka na ọgwụkwa na-enọghị ebe a kedu onye ọwa ọbịa mụ na Chuka nọgide ogide asị ka anyị hapụzi ya ka a bụrụ next week aha ezikwa next week maka gịnị Amarachi nke bụ eziokwu bụ na ọkwa ndị na-ege ihe anyị ahụ anya onwe ha na-akpa anonymous eziokwu anonymous so ụfọdụ nọrọ ebe ahụ as in ọ dị na this app and many people na-use ya wee na-ege ọ bụ na ha chọrọ ka a na-ahụ anya ka a nọ the space ha gaa ebe ahụ ga na-ege ntị sometimes ndị na-anọ ebe a na-aka ndị na-ahụ anya but the main thing bụ na ihe anụ anyị ihe nkata anyị kpara na ọ dị recorded so ọ ga-anọgidekwa ebe a and onwe ha bidoro ọfụrụ na anyị bidoro na-etinyezi our content audio ya na online radio on rotation ọ na-akpọzi steady so ihe anyị mere ebe a today ama end ebe a ọ ga-adịgidezi a na-ege ya na-spread ya na-aga ka onye ọbụla na-anụ ya ọ na-eru onye ọbụla that way ihe a na-agbasa mana ka m na-ekwekwa onye ọbụla n'ebe a biko let's encourage this effort this massive effort ebe nọ n'obodo oyibo just gaa na follow jee chọrọ akwụkwọ na Amazon na ebe ọ bụla ị ga-enweta nwe ya ọ bụrụ nke ebook ka ị chọrọ ego ịzụrụ ọ bụrụ nke print ka ị chọrọ ịzụrụ ọ bụrụ ofu ka ị chọrọ ego nsogbu adịrọ ịchọkwana ego 5 nsogbu adịrọ n'ọbụla ị ga-egonwu chọkwanụ ndị mmakwa na like ihe ndị Igbo lot gosi ha sendere ha link sendekwa akwụkwọ pụtara ọfụrụ share it let everybody know na akwụkwọ a na-eme exist na akwụkwọ apụtago ka anyị were ya wee gaba were ya nyelụ ndị be anyị aka ka wee na-amụta ka esi asụ Igbo werekwana ya kwadokwanụ nwanne anyị nwaanyị gbara mbọ maka na ọrụ ọka ga-arụ karịrị akarị ọnụ nwekwa ife ị chọrọ imeli ya you can see her handle follow her send her message nekwa ife anyị chọrọ ime na ka a ga-esi wee kwado gị ego ne ka ị niri iji wee mee nke a na nke anyị ga-eweta nke ọ bụla ị chọrọ ime reach out to maka oge gị dị mkpa mana nkata anyị kpara n'abalị a dị nnukwu mkpa ọ bakwala anyị uru anyị eji ya mee ife ana m ekene onye ọbụla n'ebe a na-ege anyị ntị since anyị bidoro akwụkwọ nkata anyị na-akpa ebe a ka anyị ga-eru na njedebe next week anyị ga-discuss ife ọzọ dịkwa mkpa mana ọ bụrụ akwụkwọ ọ bụrụ Igbo ọ nọọ something gbasara ofe ndị Igbo ga-enyerụkwa anyị aka the same time 8 p.m. West African time. It has been the Money Show where we gather